Ụmụ Igbo ụtụtụ ọma nụ, biko onye na-abata ya na-atụsa ozi ya. Biko onye na-abata ya na-atụsa ozi ya, biko nụ. Onye na-abata ya na-atụsa ozi ya. Ụmụ Igbo ụtụtụ ọma nụ, biko onye na-abata ya na-agbasa ozi ya, biko tag ya nụ m ndị Zion na Ebuka Obi. Tag ya nụ m ndị Zion na Ebuka Obi, maka na ọ bụ na agbara ụzọ Owere mgbe Odechi unu aghọtago. Tag ya nụ ndị Zion na Ebuka Obi. Enwere ife mee n'ebe ndị be anyị nọ, ndị be anyị adachọ eziokwu, ndị be anyị adachọ eziokwu chaa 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 chaa. Onye mere ife ji emebi. Oge ụfọdụ mgbe anyị na-eto nke anyị na-afụ ndị gbatara ego, ụfọdụ fada achọ kafa na ndị ogbenye na-eme ka ife anyị ada aghọta ya. Ụfọdụ ndị ogbenye nwere ụdị kaba si eche eche, nwee kaba si eme omume merụ ndị ọgaranya ji agbarụfe ọsọ, mana ọ bụrọfa niile. Ekwubo na m ife a mbụ wee sị eme akpụrụ Ebuka Obi n'ọnụ, eme akpụrụ Ebuka Obi n'ọnụ. E nwere ajụ nchọ ka ndị be anyị jụọ onwe fa, ọ gịnị ka Ebuka Obi na-eme eji akpụrụ ya n'ọnụ? Enwe ndị na-ekwu maka Ebuka Obi maka na fa kpọrọ ya asị. Enwe ndị na-ekwu maka Ebuka Obi maka enwe ife ụfọdụ ọ na-ekwu na kwesịrị. Enwere ndị na-ekwu maka ya maka na fa fụrụ ya n'anya. Enwegasịrị ife dị iche iche ndị mmadụ ji ekwu maka ya, mana ka m gwa gị ife mere m ji ekwu maka Ebuka Obi. Ife mere m ji ekwu maka Ebuka Obi bụ nke mbụ, abụ m onye Igbo, bụrụkwanụ nwa Maazị Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu sị gaa tụ n'egwu n'ife kwesịrị gị, kwuo eziokwu oge niile. Ife onye nọ na mkpa nyere onye afọ aka, gị kwụba aka gị ọtọ, bie ezi ndụ ka Chukwu wee fụ gị n'anya. Ụmụ ife niile ana m agba mbọ eme one nwe ike. Enwe ife nchọ ịkọwarụ ndebe anyị taata. Onye ọbụla na-apịa ifere ya ka ọ na-adị ibi elu. Ọnwa onye ọbụla imebe onye Zion tag arụ m onye dị otu a. Enwe onye ọbụla imebe onye Zion tag arụ m onye dị otu a. Okwu m chọrọ ikwu n'otu ebe a ọ dị oke mkpa. Enwe onye ọbụla imebe onye Zion tag arụ m onye a. Enwe ife na-eme na ana anyị na-ewezi m iwe. Ọ bụrụ sọ Ebuka Obi bụ onye isi ụka bụ onye Igbo, mana gịnị mere o ji wee bụrụ afọ Ebuka Obi ka akpụ n'ọnụ oge niile? Eme ndị mmadụ asị ya nka mbịa agụ nwanne anọ m n'iru, anọ m na efere mba ụwa. Udo unu na-aghọta? Ịbịa nene ife mere eji ekwu maka Ebuka Obi oge niile, onye nke a na-ekwu maka Ebuka Obi, onye nke a na-ekwu maka Ebuka Obi. Etukwuru mana nene wee kwu nnọọ mmadụ ịtọ ka e nwee mmasị na-ekwu maka Ebuka Obi, ya na ife mere ndị mmadụ ji ekwugasị maka Ebuka Obi. Ebuka Obi na onwe ya na-ekwu maka ya nwegasịrị okwu ọ na-etinye ọnụ. Ọ na-enwegide arụ. Enwegasịrị okwu Ebuka Obi na-etinye ọnụ ọ kwesịrị ịdị na-ekwu. Ịfụrụ mmadụ abịa maka na asị gị you people hate truth, you people hate truth. Amara m ndị bụ you people okwu hate the truth. Onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibi elu. Ebuka Obi na onwe ya akpụ n'ọnụ oge niile ada eje mma. Mụnwa bụ Agbara Nze kwuru ya ka ọ tụpụta na vidiyo ya, debe nya mbọsị unu ga-eji wee kpụrụ Agbara Nze. Ebuka Obi na onwe ya na-ekwu okwu ya ọ da eje mma. Ka ebe manụ ji wee kwuo okwu a, enwere vidiyo mmadụ sendịrị m ebe Ebuka Obi na-ekwu maka ndị Catholic priest na enwere ụfọdụ n'ime enwere ndị mmafa puchu fabanye na yes, ife o kwuru bụ eziokwu. I'm not doubting it. My family bụ strong Catholic. Ọ bụ na ịbụrụ a Catholic, you can marry my sisters. Ọ bụ na ịbụrụ onye Catholic, ịmanụ nwanne m nwaanyị. Onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibi elu. Ife nna gwa gị bụ 100%, ma my cousin so ma gwogotugo niile. Ọ bụ na ịbụrụ strong Catholic, you can marry them. Echeta m enwe gwa m mụ kpatara ezigbo ego mgbe a bịara ịnụ one of my cousin, but the man bụ onye Anglican. Ndị family ya ịchụ iwe na-ewe mụ maka na ama nsogoro obodo Igbo nata mgbe a ọbịa otu ịbịa fọ mmadụ. Amagoro m ife ọ na-akọnye m mgbe nna gwa gị mgbe m nọ secondary school. Ife nna gwa gị mgbe m nọ secondary school
ị na-teach our youth how to behave. Mana ndị Zion na onwe fa na-ekwu okwu achọrọ dị ka akụziere fa anything. Ife ọbụla Ebuka Obi kwuru dị 100% okay. Mana nke ọzọ ndị ọzọ kwuru adịrọ okay. Ife Ebuka Obi kwuru na enwe ndị mmafa mee force ka fa bụrụ ndị fada 100% eziokwu ka ọ bụ. But the truth of the matter bụ mpụta gị na-asị na ndị pastor na Nigeria na-eme ife dị otu a, you will fight me. Una kpọọ m iyi. Ị na-akọwasị na ọsọsọ Ebuka Obi bụ onye na-ekwu eziokwu. Onye pụtasị gị, when are people going to leave Ebuka Obi? When is Ebuka Obi going to leave some talk ọ na-etinye ọnụ? Abụ m Catholic. Ebuka Obi bịa na-akọwara ndị mmadụ na enwere ndị mmafa puchu feje bụrụ fada. It's uncalled for. Ikwu ife dị otu a bụ iprovoke ndị Catholic fa bido gbaa mba. Then iprovoke ndị Catholic fa gbawazịa mba. Unu asị kedu ife onye ọbụla na-achụgharịrị Ebuka Obi. Ịnọkịta na-azị pụtasị na onwe ndị mpafa puchu ka fa bụrụ fada ka ọ wee zaa mma fada. Iche na statement na ịdrọpụ ya na onye bụ Catholic n'isi ka agbachi gị nkịtị. Iche na onye bụ Catholic n'isi na onye dota ya jọsụ mechi ọrụ gbachi gị nkịtị. Enwe some statement na ndị mmadụ na-adọrọ mgbidi na-emeki. Once you make that statement, ị na-cause more problem. My family base strong. Otu say defend Zion. Man na my family base strong Catholic. Onye ọbụla na my family bụ Catholic. Enwere onye iche. Ma differ ma ndị nụrụ nwaanyị. Onye ọbụla base strong Catholic. Onye ọbụla base strong Catholic. From ụtụtụ ọma. Onye ọbụla be strong Catholic. My junior brother be night na Catholic church. My uncle, onye my mother to be reverend father. Ụmụnne m ndị nwaanyị niile ma my cousins niile difa niile bụ ndị Catholic. The name go be just saying na enwe some people maba puchu na jeboro father. Okwu dị uncalled for. Onwere any reason. Okwu enwere anything ọ ga-bring good na our society. But okwu ya unu nwa ndị Zion na afia na ọ dị normal na enwere ife dị then mmadụ bịazi ibe kwu maka ya unu akpọwasị onye afọ iyi. Ịnọkọta pụtasị na enwere some people mmafa puchu fe jebụrụ reverend. Yes, onye ọbụla ma but kedu ife ị na-ekwuru ya of what good ka ọ ga-apụtara anyị? Of what good na ka ọ ga-apụtara anyị? Nke a sị gị be honest to yourself and stop lying. Stop lying how? Stop lying how? Ife m kwuru na basị because they can reason. Ebuka Obi is not God. Ebuka Obi be a man. Obodi for Broku 100% okay. And then come Broku na okay. More about again the bump here. Get good na kori. If we find out it be to some of the reverend fathers. Then after that, mother before the reverend father of okay, and maybe then they castle. No. Omudo okwu ka bụ na ikwuru adị ozugbo. Okwu a bụ nsogbu ka ọ na-apụta. Ikwuru adị ozugbo ndị mmadụ ebido gbawa mba. Ndị bụ Catholic n'isi na nwiketa si eje na ọmara ife na-ekwu na ọ na-ekwu eri then unu nwa amapụta kpaba ndị afọ iyi kedu oge ka ndị ọga ju ife okwu na kedu uru this thing ba isi na enwere ndị anyị ma yes eziokwu. I'm not in any way disputing na ife okwu abụrụ eziokwu but why saying it? Enwenu gị ife mmadụ kwuru agbata Ebuka Obi unu kwetara n'eziokwu. Mgbe Ebuka Obi na-agbapụta ndị di na nwunye asị na this thing the bad unu na-akpọ ndị mmadụ iyi na social media emecha ya nwere onwe jiri aka kwụsị ya. Because ọ bụ na ị chọrọ ịdị na-akụziri ndị mpa mmadụ na ndị mma mmadụ ife ị gbara baa n'ụlọ. Abụrụ m fada onye na-ajụ m kịta ama bụ fada abụrụ m fada mana amụ na m na Catholic home. Amụ na m na Catholic and etobe eme m ife niile na-eme na Catholic church. Eme m baptism anata m oriri eme m confirmation. My junior brother be night na Catholic church. My uncle bụ fada. My aunties, 2 of them reverend sisters. So ọ bụrụ ma ịchọọ ime ife gbasara Catholic ebu m ya n'isi. Mana Ebuka Obi pụta sị na enwe sọm na otu otu ekwe pụta otu unu wakịta ọ dị mma because na Ebuka Obi kwuru ya. Otu otu ekwe na ọ dị perfect. Mgbe ọ na-agbapụta ndị mpa asụrụ m na ife okwuru abụrụ na-ege na m ntị o asụrụ m na ife okwuru abụrụ eziokwu mana ọmụ ife a ka a na-eji akpụ ya n'ọrụ because okwu otu otu ekwe pụta mụ abịa kọwa na ife okwu na nwere ndị risi n'oge ji wee kwue mụ abụrụzia unu nwa enemy unu akpawazia mụ ayi but nye nwekwuru ya kedu risi na o ji wee kwue okwuru ya ka ịmụta gịnị from it. Ọ dịsị ndị a na-egbu na South Africa a na-emezo n'ofebia ịmara na ife mmadụ kwuru akọsọ ife niile ịma na okwu ndị mmadụ kwuru akọsọ ife niile enwere okwu a na-ekwu because ikwu okwu a bụ ibiritu some ndị fada ndị Catholic then ikwuzie ndị mmadụ abịa bawa mba then unu nwapụtaja sị why are you calling Ebuka Obi name? Why are you doing this? Ọ bụrụ na o kwuru ya mmadụ ọ ga-abịa kwuo maka ya gbuo na oke kịta o kwuru ya gịnị mere because you are not a Catholic so ekwuo ya if onwere ife ọ ga-adị gị ka ya but jee kwuo n'ebe ndị Catholic nọ just jee ebe ndị Catholic nọ ka igwe fe ebido gba mba kpọba iyi
then kedu ife ọ na-akọsụ ife ga-ebute ndị mmadụ ịba mba ịkpọ iyi? Kedu ife ọ ga-ebute ife okwu na enwe so many fara na ekwu ya? Unu enwere ike gee ntị, abịara m ebe a ka m gwa unu ka unu kwete, because one thing mma na ndị Zion bara, unu enwere ike n'elu ụwa ikwete na Ebuka Obi ekwutere nka. Unu enwere ike ikwete n'elu ụwa na Ebuka Obi na nke a kịta na o kwutere ya, nke ọ bụ na okwu 100% to unu o kwutere ya. Onye bụ nsogbu anyị na-enwe. Nyanwa bụ nsogbu anyị na-eme. Enwere nke ọ bụ na ọ mere ka unu kwete na nke a na ọ metere ya. Nke ọ bụ na ọ mere 100% dị oke, nke ọ bụ na ọ mere 100% oke, nke ọ bụ na ọ mere 100% oke. Yes, asịrị gee ntị ka m gwa unu. Ifere ife merụ ma ife niile unu ma ife unu ma polisi ma lọya. Ịma why na those things enwere ife gbasara m na ya. Ịma why ka m kọrọ gị why. As if from a very wonderful home wherever. I don't insult people. And adigbo ebo mmadụ ebubo. Mana Maazị Nnamdi Kanu mmemme ka m nghọta na mfu eziokwu m kwuo ya. Ọ bụrụ na ndị akịta abịasị unu na some of the things ọmụgaba gị imperfection dị na Zion. But nkwuo ekite nwere ofu unu ga-ekweta na this one adọrọ mma. Ebuka Obi na-akpọpụta married men and women na-ajụfụ ajụjụ in public ebe nwere ụmụaka. Ndị mmadụ eme vidio si na ife dị otu adọrọ mma, unu agbawafe iyi. Tata aka na-eme ife dị otu a, the answer is no. Gosi na mgbe a na-eme that thing, maybe na ọ ghọtara na ife ọ na-eme dị otu a. Ọ bụ na ọ chọrọ ịkụzi class like that, enwe ike onwe one section kamera amadị ebe a. Anọ n'ime ebe afọ na-eme ife dị otu a. Kamera amadị. Ịmana those things unu furu na-eme. Yes, enwe ndị ọ na-esi na deliver, nwe ndị ọ na-esi na etinye the family na nsogbu, because onwe ife nwaanyị ga-ekwu na chọọchị, ọ nọrọ ya di ya anụba, ọkacha because afọ na kamera. Yes, Ebuka Obi is preaching the gospel. Abraham is also preaching the gospel. I'm also preaching the gospel. Oh, Igbo onye Zion, ife ọbụla ekwu maka Zion na-etu ọgụ. Ma na mmadụ nwụrụ na amụrụ m na Catholic, my family bụkwa Catholic. So gụ na ịbịakwu ife about ndị Reverend Fathers ndị Catholic, ịchara m keep quiet. The answer is no. Onu nakwa ka ife unu kpọrọ Mbaka, amaka m nke unu mere Mbaka, na ebe m ji ọgwa nkịtị gbada Mbaka bụ onye APC. But kịta orugo kịta unu apụtago na unu anatabaga agbara nzọ, agbara nzọ is na ndị enemy. Unu ewesagara agbara nzọ iwe. Kenụ m ntị. Ifuru mba niile unu na-aba. Ifuru ife niile unu na-egwu, ọ gbasara m. Nke a sị gị go and start your own. So ada ekwuzi eziokwu. Mgbe Ebuka Obi na-akpọpụta ndị mpa mmadụ na mmadụ ajụfụ ajụ, ọ dị oke na ndụ n'isi unu. But you all supported him until ọ kwụsị ya. Gosi na the thing was not right in the first place. When the comment unu means nothing to me. Maka na amamoto ndị ojii si eme, ka m gwa gị ndụ ndị ojii. Nye mere onwere ife sọkwa unu mee n'ụwa ka o wee miwe, ka m gwa gị ndụ ndị ojii. Otu akịta afụrụ m Mbaka n'anya, ife sọkwara Mbaka mee n'ụwa ọ dị oke. Afụrụ m Ebuka Obi n'anya, ife sọkwa anya ma ọ dị oke. Afụrụ m Akwa Ọkọ n'anya, ife sọkwara ya ma ya dị oke. Ọnya bụ ndụ ndị ojii. And Abraham says no to such life. Onye mee nke dị mma, anyị asị na ọ dị nke mma. Onye mee nke dị njọ, anyị asị na ọ mee nke dị njọ. This particular statement adọrọ mma. This particular statement odoro good. Because mgbe ndị Catholic ga-abịa ịba mba, esiba mba fanụ n'ọgụ. Mba fe ekwu n'okwu, ọ ife ịchọ. Ọ ife ịchọrọ. Na-efe fa begebe akịta akpọba kpobi baba mba. Na ndị gboro onwe fa Christians, gboro onwe fa woman beings, fa bego kịta baba mba kpobi. That is the only thing they can offer. Ịkpọ iyi na ịba mba. So si ịkpọ iyi na ịba mba. Sometimes I wonder the type of Christianity we practice these days. Never. So samba. Although you call you bacha mba, you don't even teach na mama just call you bacha mba, you even chori na mama eris. You don't na bamba wa. Odo man and then na bamba we even finish. But no one even the nisi man that statement agronomer and that statement they instigate violence. Yes. Ebuka Obi are not a reverend father. Can you feel it here on? And when I say, man, mind your business, is he minding his business? Is he minding his business in any way? On a mind business, can you find it here on the some Catholic business? No, Mama Puchu, Reverend Father. Is he minding his business? Is he minding his business? Achon kunu zama jujwa. Obuno mbu unu naba. Unu bachamba, tichambu, ife nkuru kankuru. Naka njuwe sun, kwa toputanu video, warune mefo bunu nchorime. Sosi bamba ikpo yi na ịkọ ndị mmadụ ọnụ sosia ka unu pastor nke a sị m mind your business was Ebuka minding his business when ekwu maka ndị Catholic business ọ bụ fada
Was he minding his business? Not minding his business. Was he minding his business? He be Zionite. Maybe if I pass Zionite. So if the tears run and someone the father, their mom push you come a reverend father. So are you minding your business? Then if you say here, says more mind my business. Was he minding his business? Not minding his business. Of course, he didn't only pass around the father. He's not a reverend father. Or a reverend father. So you focus on Zion. Or upon the reverend father. So we don't focus on Zion. Not you run the reverend father. We don't get here. So you bachamba teachambu unebutupa. I can never hate you because of your comment. Never. If you last in meme be ogasi because of your comment, or your own opinion, or your thinking, or I can't change it from you. In case I mind your business. Ebuko be talking about Catholic priest. Is he minding his business? Is he minding his business? At your age, you can't reason. Is he minding his business? Oh, did he call somebody's name? Manana ma funde na dieti ayeyeye make some things I man Ebuko bi na na kporo Ebuko bi afa una bad those sponsors. African people who make video fa kporo Ebuko bi afa mana family things Ebuko bi na dem be una bad those people yi do they call Ebuko bi's name? Etukuru go man we study how no we for any atom of truth in you people and any atom of truth and any atom of truth in you people. So if you pastor be but he young way for the member na emegide ku nwa dibia na bai so no ga ka mpobala eche mba na maka ba ga mana nka ndu all the same thing kan ju nwa dibia ajuju na Igbo sia arusi yi doba na Igbo kere bi su ebute na ife aba arusi ndị Asia di dibia wupụta baba mba obi ya gbara nzo ọ ga emege pụara ọ ga eje nwuta ijiji ọ ga eje menka nse na esoro nga kofusi akọ aju nga simple question arusi yi doba na eba no do me no ndị Asia nwe anogo m na Asia we kere bi su ebute ya otumo nobody can get money. Oburu na aya gwa Tinubu okwu a ga-agwa onye ọbụla okwu mana ayon na ayon the Bible on no account ka ị ga-ebo mmadụ ebubo on no account ka ị ga-ebo mmadụ ebubo agbara nza ebo mmadụ ebubo mana agbara nza na-ajụ mmadụ ajụjụ agbara nza na-ajụ mmadụ ajụjụ unu ewerugo even some people bụkwa ndị ụka fajuru akwa eso na si eje fefe arụsị n'otu onye eyi ngonya na otu ifuru nkịta omume otu nsi eyi gonya na-efe arụsị ka omume nji eyi gonya na-ejera nke dibịa kemgbe nne m mejetụbere na nke dibịa ụkwụ m na-aba abanụbere na be dibịa if you must know kemgbe nne ji nwa m ụkwụ m na-aba abanụbere na nke dibịa ejenubere na nke eze nwaanyị nọ na m etukwuru gana na-enecha ụwa sị mba na enwere otu ụwa si arụ ọrụ kọmentị niile unu ajụkwara onwe unu ajụjụ ọ na-abụ unu na-ede kọmentị ndị mara na-akpọ unu iyi na brọk unu gịnị mere na-agbara nza ada agbụ gị mere ọ da brọk unu o nwere obi n'ito m I can't stop you from commenting all your own opinion. Abịa na Facebook ka mbezie ozi obrugodi na unu ekwetara ife nkwụba at least unu go ozi so mbe na-aba na iyi na-akpọ enwere ike iwe agbara nza iwe enwere ife sọkwa gị dee na kọment a ka m kpọọ gị ma ka m weru gị iwe ife sọkwa gị dee na this page na ụtụtụ a enwere m ike iweru gị iwe amargo m ụta isi eche amargo m ụta isi eri onye mere ndị mmadụ adịghị enweta justice na bai Ifeoma Agbaranze always talk about Ebuka Obi ka elasị nkwu maka Ebuka Obi ịma ọ na-ekwe m na ga-akpa nkata ka elasị nkwu maka Ebuka Obi Ebuka Obi mee nke dị mma nkwuo o mee nke dị njọ nkwuo mana ọ bụrụ nchọrọ o mee nke dị njọ mma ekwu ịma na unu dara ya mmegbu Ifeoma Agbaranze wute ọkụ enwere ebe etinye n'iwu that you should not ask question even in iwu that you should not speak or igbo mmadụ ebo back me or ebe ka etinye n'iwu enwere ebe etinye n'iwu that you cannot ask question enwere ebe so ọ bụrụ ma ajụjụ I must ask question ịdara ya isi na mama etinye picture ya ndị Zion na-etinye picture ndị mmadụ ekwu maka ndị a and the fact etinyekwa my own picture ekwu maka m so m etinye picture mmadụ jụọ onye afọ ajụjụ imela alụ ịmana a na-ekwu okwu iwu ụfọdụ n'ime unu amara iwu iji picture mmadụ jụọ onye afọ ajụjụ ịdara iwu picture bụ n'ịntanetị ka ị wetara ya ọ bụrụ
bụrụ na itinye picture mmadụ si na onye a bụ onye ori na onye a na-egbu mmadụ na onye a na-eme nke dị otu a ebe a ka itinye akpọtasịa gị proof efe ikwu mana itinye picture mmadụ jụọ onye afọ ajụjụ picture iweta n'ịntanetị na ọ bụrụ na onye afọ ji eje tụkwuru onwe ya na ijefee picture ebe o tụkwuru ha ka unu marụ adịm egbu mmadụ ebubo ajụjụ ka m na-aja ndị okwu ka m na-ekwu. Ebuka Obi should mind his business. Yes, agwago m ya focus ọnụ ụka, focus on na Bible. Na problem inwe abụrụ ịntanetị. Cheta na ị nọ n'obodo mmadụ and ndị nọ n'obodo fa na-eme ife ụka tupu ị bịa. Gụnwe ịdọ the crowd ịdọ n'obodo mmadụ na ọ dịrọkwa easy. I will testify to that. Ebuka Obi jere Lagos dọọ crowd ọdọ ọ dịrọkwa easy. Nwanne ịgbacha m Tọka TV zuo ike. Unu akpọgidego two face ọ na-ekwekwuzi unu about all these things unu na-ede nwere ife ọ na-eme m n'ahụ. I cannot be angry. Amara m otu m na-esi wee kọwara unu ka unu ma na kọmentị unu enwere ike ibe ka m wee iwe ma ọ bụrụ ọkụ oge. Onye ọbụla na-adịrị ọf ka ọ na-adị ibie. Amara m ebe na unu enwere ike ịghọta this thing. Abụrụ have grown past ịdị na-enwere gị iwe because of the way you think. Ifeoma m fụkwuru gị n'anya mana ịtụkwuru na gwa onwe gị eziokwu. Ifeoma ịbụ onye Zion tụkwuru gị na gwa onwe gị eziokwu. Ọ bụ na ịbụ onye Katọlik mmadụ ekwuo ife a maka ndị Katọlik obi ama adịghị mma. Believe me, obi ama adịghị mma. Ọ ụmụ ife niile a na-ebute nsogbu. Ọ ụmụ ife niile ọ nwụdo okwu a na-etinye ọnụ ọ dịrọ necessary. Yes, a na-abrọk m ikwu maka Maazị Nnamdi Kanu ma ọ Biafra. So ọ bụrụ ichere mmadụ abrọk gụọ na-edo onwe gị na-edo eri dee maka jos degodo ofufe maka Biafra na ọ jụgodi m agbara nze when is Biafra coming mbrọk oge ozugbo ka iwe mana na brọk mmadụ mana ewepụ Biafra wepụ Maazị Nnamdi Kanu I cannot block anybody on social media. Mana ị chọrọ ime ma abrọk agbara nze just simple question when is Biafra coming mbrọk oge maka na enwere ife gụọ na onwe gị na-eme ka ọ wee bịa. Mana ọ bụrụ ma nke ka abịa nke na-ekwu maka ndị ọzọ general topic ka unu bịa kum provoke agbara nze you can't do it. Tupu m bịa online amarugo m reaction onye ka eji weta na onye chọrọ ịnụ mkpụrụ ụdara na ọ ga-abụ ma fụrụ ebe mkpụrụ ụdara si apụ buru ibu nnọkọta mbịa na-ewesarụ gị iwe onye ụtara gị na mbịa na-ewesarụ gị iwe na ị na-ede kọment agbara nze yiwa na idiot yo generation wu sọfa ta oke ọnụ anyị ji asị agbara nze yo generation wu sọfa gị na onwe gị nọ na poverty ị na-ebere ebere ka Chukwu mere ga-eche aka mbrọkọ nka when is Biafra coming you want to dare me dekwu ya ọzọ. How dare you? Mba dekwu ya ọzọ ide ya ọzọ mmanụ ọgwụ onwe Facebook. You no get work go and look for job and ịbụ CEO ị nọ n'ọfịs mana ị nọkwa na my page and m wee nwere ọrụ enwere ọ bụ na ndị be anyị na-eme vidio ga-aghọta na ịdị na-abarụ ndị na-ede kọmentị mba ma ofe dị ụtọ na ọdụrụ necessary enwekwa anyị na ọdụrụ necessary onye be na ya page ọsị gị jee chọọ ọrụ onye a na-asị gị jee chọọ ọrụ jugoro onye afọ ajụjụ ọ nọ n'ọfịs. So why na-eji wee were gị iwe akwa ị chọrọ ịtara ya akpụrụ ọkụgo m gị so dekwa another one ka m wee mara ọgwụ ọgwụ Facebook a pụrụ na my face jụọ m when is Biafra coming you as na ị nwere ngabasị since niile na-akpọ m ihe ya tụbara nga ọrụ gbọrọ nke ime ya ọnụ talk about Biafra okwe maka Maazị Nnamdi Kanu dị out of it but apart from these two things every other topic m na-eme unu chọ ka mụ unu ahịa na-akọ unu aghọtago. Enwere ike iji ala nna gị wee egwu egwu mana enwere ike iji mkpụrụgba nna gị wee egwu egwu. Geenụ m ntị enwere ndị na-ebe abụ ndị Zion isi fa na-arụ ọrụ ghọtara ife m na-akọwa like ife ma unu isi ebidogoro bụ ọrụ Zion ka ọ ba ndị odo onwe ya na ọkụ unu wee gbanite na Zion mana ayọgo m ya sị ya nne m ọ bụrụ na ị ga-ewetụtata aka na ịkpọ iyi onye kwu efe na-adọrọ mma ka ọwarị ya ọnya nye onye afọ reasons karịa ịdị na-akpọ iyi ejiri ịkpọ iyi ama onye nwe ife nke a sị gị trying to catch out with Ebuka Obi ọ bụ two face man unu na-akpọ m two face man because ọ na-abịa Ebuka Obi mee nke dị mma ntoo ya ọ mezie nke dị njọ nkwutọọ ya nsị mba denupụtụ na sị nke ebe nkwụ akwụ m na humanity ifere ebe akwụ m na humanity onye mana m enwere ike ịkọnde chere onwe ya ọzọ jụrụ ajụ when is Biafra coming ọ dị mma chee ka m gbapụcha ndị a n'ọkụ nke a sị gị jobless abroad base ka ọnwa ajụ nche iche unu n'otu a
ka m wee gwu na ndị a na-eje Zion na most of them n'isi fada arụ ọrụ. Abịara m n'otu I did not insult your dad Ebuka Obi. Why are you people insulting me? Can't you talk without insult? Can't you people talk without insult? Why can't you people talk without insult? Video nina since nina na-ekwu ka akpadigo m Ebuka Obi ebe the answer is no. Mana unu akpadigo m mgboro one ma one. Unu akogo m unu mgboro one ma one. Ifuru the problem. You will have to go the problem. You people cannot talk without insult. And the maturity is for you to speak without insult. Maturity is for you to ask questions. Stupidity to talk with insult. Kedu ife jam onye dị stupid ma okwu okwu. Akpata mmadụ eto isi na-adọrọ mma tupu becha afa na fabata nọ n'ọrụ otu. Ị yara amụ mmadụ n'ime ndị nke isi dị mma. Ebe ị ga-anọ wee mara mgbe ndị isi dị mma bụ mgbe ị ga-ekwu okwu. So jugoro onwe unu ajụ unu nwa na-akpọ iyi n'ụtụtụ akịta. Gịnị warrant all this ikpo iyi? Ebuka Obi, I did not insult him. Why are you people insulting me? Ma ọ bụ na ọ bụrụ your character. Ma ọ bụ na ọ bụrụ your behavior. Ị dị na-akpọ iyi. So why are you insulting me this morning? Kedu ife mere unji akpọrọ m iyi? Enwe onye nwe ike ịgba m one single reason mere unji akpọ iyi n'otu a. Enwe onye nwe ike ịgba m one reason nkịta iji akpọrọ Agbaranze iyi n'ụtụtụ a. Agbaranze, you are mugu, you are idiot, you are this, enwe nwe ike ịgba m one single reason. Nke a sị gị, why can't you say anything about bad government? Mụ na-ekwu maka bad government every day ka ọ na-asị why can't you? Or saying why can't you go to not that be easy from you don't or that or they for die in a page. Other everybody and from Monday to Monday and make about bad government. Man of the why are you not talking about bad government? More than they come about government. I think no brave and they happy. I think never knock it and they happy and never boob. What one knock it or they care about my house. Adam Wake Bananka. I'm just saying, why are you not talking about government? I'm talking about government. Because you keep talking about Ebuka Obi because you are not on this page. Because somebody on this page, you come last time Ebuka Obi, what picture Ebuka Obi? Go agagwa me meme. Can't you go to that web picture Ebuka Obi as in how? Ebuka Obi bo onyi Igbo, abu mo onyi Igbo. It's same way to picture my brother. Then go get your picture Ebuka Obi. Can you see one power over Ebuka Obi carry him? You know, I wonder would the family unsi ya wepụta. Ebuka Obi bụ onye Igbo. Gịnwa bụ onye Igbo. Ị ga-etinye picture Ebuka Obi because he's your daddy, your spiritual director. Mụ ga-etinye picture Ebuka Obi because he's my brother. Enwere different ways. Ife gbasara Ebuka Obi. Ebuka Obi bụ nna gị ukwu. Ebuka Obi bụ ife niile. Ebuka Obi bụ nwanne Agbaranze. He's my brother, onye Igbo ka ọ bụ. Onwe ka esi wee sị ndị Igbo niile gaa no side that. Ebe Ebuka Obi kwu ka mma akwụ. Can't you just understand that? Man, comment means nothing to me. Oh, ikpo mi ka mkpọkwara gị. Ikpo mi mkpọkwara gị mana ga-abụrụ ofu. Mba, Adam ndị a bụ ndị Zion. Adam ndị a bụ ndị Zion, kweta m ndị a bụ ndị Zion. Ndị a bụ ndị Zion. Nwanne azago m ga-ajụ zaga ajụjụ so mara kọmentị gị na-enwezi ife ọ dị m ka una na-aghọta. Oh, if you just if don't do if you can see ekiri unu if you can see ekiri unu ndị niile na-asị ka eche ọrụ bụ ndị nọ na bayo sọsọ ndị nọ na bayo na-asị mmadụ ji eche ọrụ onye nọ n'Europe ọ bụrụ na ife na-ekwu ada atị atọ masị m ji eche ọrụ maka ọ ma na ọrụ dị ndị na-asị mmadụ ji eche ọrụ bụ ndị nọ na bayo so onye ma unu sị m ji eche ọrụ na-amụ amụ maka odo na onye bụla na-asị m ji eche ọrụ enwere ọrụ so onye mere ala ziga Agbaranze ga ndụ for job onye na-ekwu ife anụ n'obodo ọrụ adụrụ na-agwa Agbaranze oru ju n'obodo ebe ọ nọ ya ji eche ọrụ oruro TV darụ nna onye bụla na apịlọv ka ọ na-adị ibe unu ewezina iwe when are you getting married bịa ka nnọba gị nne ọ na irubere oge inu di instead of you isi Agbaranze when are we getting married it's Agbaranze when are you getting married ọ na irubere oge inu di when are you getting married single ọ dị gị mma instead of you isi Agbaranze when are we getting married ka ịma mụ na ọgọ ọganụ ị na-asị when am I getting married gwa na onwe gị inu di ọ na-asọ gị nsọ ka ọ na irubere oge inu di ọ na irubere oge inu di ị na-asị m go and get married
What about you? Nwanne unu kpọcha iyi bacha mba mana ekwu ife m na-ekwu. Mba nwanne ị mara ụfọdụ ọ na-adị mma mbịa ka mana ndị na comment section na interact ịma maka ifo ka fa mmarụ na dia comment ada afụ m ụfọdụ nwere ifo dị m ka ya. O inu ana dị wit ụmụaka Chukwu gozie gị n'ezinụlọ gị nne gbayarụ m nwaanyị ọma. Ife niile unu na-ede enwere ifo dị m ka ya. Mba nwanne achọrọ ka mana ndị akpa nkata na comment section. Ịma na iyi efa na-agba onwe ndị ọ na-aba na arụ nwe ndị ọ na-ewu iwe mana achọrọ ka ndị amana dịka overcome go comment section. Yes, there was nothing to say. That's why you are here. Ima can nkọwara unu ife. Ima na ije na page mmadụ nọ ebe afọ na-akpọ onye afọ iyi. Ima na ọ na-abụ unu na-eme ife unu na-emekara ima na ndị jiri ya rire akaụntụ nọ ebe a na-akpọ mmadụ iyi. Ịmarụ na ozi isu onye atụ court. What are you doing here? I did not invite you. You came on your own and you stayed here and be insulting me on my page. Ima kwa ọrụ gị ijebe mmadụ na-akparị onye. Igbo ome kita nse na ncho take this case up. Screenshot your comment. Open your picture. Nye ndị uwe ojii achọba ga-ejide ga akpọ gị. Why were you insulting our parents on this comment section? You have nothing to say. Akpọrọ nga afa. Enwere ife m kwuru maka gị. So why are you here insulting me? But all this is unu ada amụ ya. Unu anagwata. Unu ada amụ ya. Nsị na mama tụpụziri mmadụ ọnụ nwere mama tụpụziri mmadụ ọnụ. Maka onye si na ọ nọrọ na baị ka na-eche eri I wonder bayi ikpo oyi. Geenụ m ntị ndị Zion ka ndụ ọnụ ndụmọdụ. 1, unu ga behave like woman being. Most of you behave like animal. So if unu dị mma ya bụ ikpo oyi na ịba mba. So ikpo oyi na ịba mba. As a matured woman, as a matured man, ị ga-amụ ka esi akpo iyi. Ị ga-amụ ka esi ekwu okwu yara ịkpọ mmadụ iyi. Mgbe ọ bụla ị kpọrọ ala mmadụ iyi ma na ị na-ana iyi na-enwe dịka ada agụ eze gị. And the most of you bụ si iyi ka ị ga-agbụ. Apart from iyi, you have nothing to offer. Ọ mụ ajụrụ native doctor ajụ na baị sị arụsị iyi bute ndị Igbo nwee ife a na ife afụrụ ife abụghị ife na-afụ n'echi. Ife my reply to me bụ na ọ ga-eme m ka m pụba ala. Abụ m onye Igbo mfụ ife na-abụrụ ife ndị Igbo na anya Igbo njụ ajụjụ. Ife ị dọbara ebe a ife abụrụkwa ife ndị Igbo ife abụghị ife ndị Echia. Ife o kwuru bụ na ọ ga-eme m ka m pụba ala. Some of ndị ụka support wee sị yes ya ma agbara nze ka ọ pụba ala. Enwe ndị ụka mbrọkụ na my page afụrụ m ebe dị osi bụ na page ndị mmadụ ebe ndị a na-ata gị nwa native doctor si ebe a ma agbara nze ka ọ pụba ala. Ife m kwuru bụ ịgboro onwe gị Kristi ị na-ata gị dibịa ka ọ be ma agbara nze ka ọ pụba ala. Then tomorrow nwanne afụchago m unu wee nghọta. Eze Emmanuel ga-eme ntị. Maazị Nnamdi Kanu bụ nna m ukwu. Biafran struggle etinyego m enough sacrifice na ya. Etinyego m ego. Etinyego m time. Agbago m mbọ. Amami na nghọta. Onye mere ọnụ si na Maazị Nnamdi Kanu bụ ọga m ga-anwụ. Onye dị otu achọrọ m ndụ. Amami na nghọta. Nwanne onye si na Maazị Nnamdi Kanu ọga m ga-anwụ. Onye dị otu na onwe ya achọrọ m ndụ. Maka etinyego m enough energy n'ife gbasara Maazị Nnamdi Kanu na Biafra. Tinye time and the money. So ọ bụrụ ife nji egwu egwu. Ọ bụrụ ife nji egwu egwu. O wutere m mgbe m fụrụ ndị Igbo bịazi bịa na-agha ala. Ọ nwe ife unu na-aghọtara. Na m na-ekwu maka Ebuka Obi. Abụrụ na m meje zuzube ezuzu. Afụrụ m mgbe ndị mmadụ na-agha ala abịakwa m n'iru okwe bịakwa ka unu na-agha ala niile amachakwa m unu. Ndị Igbo na-afụkwa unu. Ife niile unu na-eme a na-afụkwa ya. Unu abịakwa na sị na unu emerozi echi. Obugodi na efuru Ebuka Obi n'anya. Ikwesị inwe boundary. Ikwesị inwe boundary. Ị na-aghọta? Maka na ejiri ife eji agba na ntị agba n'anya. Uche onye ọbụla ga-adị ya. Ọ bụ na ị laikọrọ Maazị Nnamdi Kanu na ọ na-azọ Biafra ịchọ ka Nigeria bụrụ one. Gịnị ka Peter Obi mekwuru? Peter Obi ọ na-azọ Biafra? Kwa Peter Obi bụ one Nigeria ka ọ na-azọ ka ọ bụrụ president of Nigeria.
mana ofu agha iburu wee soro Maazị Nnamdi Kanu iburukwu ya soro Peter Obi. Oke ikwetara na Biafra, fine and good. Maazị Nnamdi Peter Obi kwetara na one Nigeria, chọ ka ọ bụrụ president Nigeria. Ịlapụzi ya Maazị Nnamdi Kanu mgbe face kwa Peter Obi. So kedu crime Peter Obi commit? Keduzi ya crime Peter Obi commit ihe ji wee gbuo ya bụ Peter Obi? Ndị ọ bụ ọrụfa ịkọtọ Peter Obi kwuo na Peter Obi amara ife omebụ ndị Anambra State maka na ka nsi wee mmadụ na Peter Obi bụ gọvanọ onye Anambra State. Ọ bụ eziokwu ka ọ bụ asị? Answer your answer. How? Who are you? Nekwa na refraf ije ọsọ nwa kada ese answer your question. Answer your question as in how? Tupu answer your question, achọrọ m ka send ya video na pictures ise na demonstration ground before azaga ajụjụ. Nekwa na anyị onye si ebe ọsọ mabara answer your question. Nekwa nwa okoko. Answer your question as my ogam. Send ya one video email na demonstration ground, I will answer your question. Nekwa na manya onye si ebe ọsọ mabara answer your question. Ode mpam, my father, my mentor. Gosi one single picture. Ndị mmụọ. Nwanne ka m gwa gị ife Ebuka Obi meta. Ebuka Obi si na ndị fada ndị Katọlik na ọ na-abụ onye akwadoro akwanya na seminary school emecha ọ bụrụ fada ọ na-bụ Chukwu kpọrọ ndị dị otu a ka ọ bụ mmafa kpọrọ ya. A very bad statement. A very bad statement ka ọ bụ. And then man Ebuka Obi ga-afụ video. So he should desist from such statement. Ọ na-akọsụ nsogbu. Ọ na-akọsụ nsogbu. And Ebuka Obi should mind his business. Yeah, he should mind his business. As Emmanuel ichetara ife ngwara unu na Tinubu gachi akwa 2020 ka m kwuru ya. Ọ dị na eze Emmanuel ime otu ịnọkọta ịgwachi na-akpọ m prọfet o. Maka na ekwu na 2022 ka nna wee gbu no Tinubu gachi Nigeria. There is nothing anybody can do. 2022 ka nna wee gbu ịnọ mbọsị nkwuru ya. Ịnọ mbọsị nkwuru ya. Eze Emmanuel bụ onye ụka ka ọ bụ gịnị mere ọ da akpọ m iyi? And onye Zion ka ọ bụ gịnị mere ọ da akpọ m iyi? Eze Emmanuel bụ onye ụka bụrụ onye Zion gịnị mere ọ da akpọ iyi? Unu gbakwara ara iyi mgbanaga. Gịnị mere enwe ada akpọ iyi? Ọrụ onye Zion ka ọ bụ. Jụọ m ya na ebe gịnị mere enwe ada akpọ iyi? Unu bịara arụ na na-akpọsi iyi Abaranze you an idiot. Abaranze you don't know anything. If a sign of frustration. If a sign of frustration. When Ebuka Obi should mind his business. And focus on a Bible. And focus on a Jesus. And focus on a Christianity. Obasara ọrụ m. Enwere onye si anya eje n'ụka. Mana nke ịrapụkwa business ya na-etinyekwa anya na business ndị mmadụ. Then onye kwuzie maka ya unu after bịa n'ụba ọgụ. Ifuru nke a bụ asị ka ọ bụ. Maka na onye nwa bịa kwuo okwu dị otu. Mụ na onwe m bụ emem baptism na Catholic Church. Emem confirmation na Catholic Church. Taking first Holy Communion na Catholic Church. So ifuru ya. So onye kwuo maka Catholic Church, I have the power to debunk it. Ọ na-anọ m ya. Anọ m ya nwanne ọbara anọ m ya. Unu aghọtago? So akwụ uru ebe ma mbụ unu na-aba ma ọ bụ unu na-akọ onye na-ebe ka m were unu iwe. I can never get angry. What you people don't understand. Ọ bụ na m adịghị ekwu maka Biafra bụ Maazị Nnamdi Kanu, I don't get angry. The area you people understand this will be better. Ọ bụ na na-ekwu okwu Biafra unu wede kọmentị unde n'otu arụ aka emenụ. Fọma nne m daalụ. Chukwu gozikwuo. Unu na-abasa ọsọ mba can never be in a tough you a poor man or a poor woman. They can never be well with my generation. The same man to you Chukwu biko gozie my generation. So no sort of one thing can Chukwu try to give in a year. You will Chukwu ko punish my generation. So na punish my generation. Your own generation are not tough. Diamond. Kama ma Chukwu nya punish your mother Chukwu nya gozie mo.
maka na oporo iche onye afọ nwere ife gain unu ya mana ọ gozie nwa gain or something can't you people reason ịmaka na enwe ike ọ bụrụ na-eyi na chukwu so n'ụsụsụ fie ka ọ ga-emere gị every day chukwu punish ya gbara nze chukwu punish ya gbara nze chukwu wee si oke ebe ọ bụ na m chọrọ imere ife ofufe ka m punish ya gbara nze gị nwere onwe gị afọ ị na-ata chukwu amazazikwa gị ekpere maka ọ chago gị ofu ekpere afụfụ eyi ọ for 10 years ofu ekpere oke o punish ga gbara nze then gwa onwe gị ka tagidezi afụ genu ntị unu abazi na mba unu agbozi n'ihu agbara nze ada akparị mmadụ okwu ka na-ekwu onye nwe mme onye ọbụla ma agbara nze ka na onye ada akparị mmadụ okwu ka na-ekwu onye bụ onye ụka notegoro aka na peji a bụ Eze Emmanuel otego mụ na ya anyị na-agree na agree bụrụ anyị adakpo iyi ọ bụrụ ife niile nkwu ka ọ na-ekwe o nwere nke na-ekwasị na asị mana ọ bụrụ nke ikpe akpọba iyi o nwere ego mbasị mmadụ si agbara nze two face ntinye fon nọmba si onye afọ na inwe ike ịkọwarụ ndị mmadụ the reason of this two face na mmenya gị 500,000 ọ na-akọ ndị mmadụ sị m cut wire off. It is easier said than done. Unu pụtara na-ekwu chọchọchọchọchọchọ na-agbara nze mere unu gịnị na-agbara nze mere unu gịnị Ebuka Obi sịrị na e nwere ndị fada mmafa puchu into seminary school na ọ bụrụ chukwu kpọrọ ndị afọ na mmafa ọ bụrụ egu statement ka ọ bụ onye ọbụla bụ onye Katọlik ndị achị na igwe ga-enwe ọnya gịnị ka Ebuka Obi na-akọ then onye pụtazi ya kwuo okwu na sị why can't you leave this young man alone gịnị ka this young man kwubi fe kwuo maka ya unu achọrọ ịnụ ụda atụwanụ nke ọ bụrụ okwu dị perfect Ebuka Obi abụrụ chukwu Ebuka Obi bụ woman being like me ome nke dị mma echetara onwe mgbe a na-asị na Ebuka Obi bụ gị emere m vidio maka mmadụ kpọọ m na fon ma gbara ọzọ na mafọrọ ife na-eme na Facebook gịnị mere na m achọrọ ibekwu maka ngwa jụọ ya ka ndị ọga ajụjụ so ndị mmadụ sị na Ebuka Obi bụ gị na Facebook ịchọ ka m pụta basị na Ebuka Obi bụ gị na mmadụ agwatakwa unu so ozi kịta na Ebuka Obi bụ gị ndị polisi jide m na-asị m kedụ ife mere m ji wee kpọọ onye a ga gịnị ka m na-ekwu nsị maka na m fụrụ ndị na-ekwu ya na Facebook nwanne ana m ekwu nke mma ndụbụisi ụtụtụ ọma ana m ekwu nke mma ana m ekwu nke abụ na ala ndụ ekpeta m agbara nze nsị ọmụ akwụrụ ya mana ma ha na ụfọdụ na a na-eji iwu ekwu kenye but you still need to control yourself. Ebuka Obi need focus na church and Jesus and mind his business. Ọ bụrụ sọsọ ya bụ onye Igbo na-eme ife ụka gịnị ma o ji ọ bụrụ sọsọ ya ka a na-ekwu maka ya sọsọ ya nwere regata Igbo na-akpọrọ ndị mmadụ sọsọ ya nwere media warrior emegidekwu ejikwu media warrior mana mmecha vidiyo a kịta ụfọdụ n'ime ma ya ejebe vidiyo maka kpata don deprive people nwanne onye ọbụla ga-ebe vidiyo ndị media warrior Ebuka Obi agbagharugo gị tupu ime the video I will not deprive iya papa fire the picture agbara nze Bobby Babamba. But one thing I will not do is to respond. Abu had to go before them because they are doing their job. Ndubisi, able pastor. Ndubisi, able pastor. Can I come on again about men war this morning? Ndubisi, able pastor. Can we give Ebuka Obi sen? Nande father. Nwere ndị bụ mmafa force of abụrụ fada na ọbụrụ chukwu kpọrọ fa na enwe ndị fada mmafa na enyefa nsogbu na onye nke abụ fada na onye nke abụ fada mmafa kwa ịfa na seminary school fe mesịja fe wee bụrụ fada na enwe one fada ọfụ fada wee sị ya na ọbụrụ n'obi ya ịbụ fada na ọ na mmịa na-enye nsogbu wee bụrụ fada Ebuka Obi wee bekwa ife dị etu a n'iru akwụkwọ wee gecha wee sị na this statement ada adị mma maka na enwere etu Christian bụ onye Katọlik gaa n'ozi Ebuka Obi ga-adị happy with Ebuka Obi because isi na enwere ndị fada ụfọdụ okay ọ bụrụ na ị kpọrọ ya afa ndị fada so anyị fụzi fada anyị nwere ọdụ anya na-enye onye nka irichọ na onye nke ezoro na ndị Ebuka Obi na-ekwu mafa puchu fe jebụrụ fada ịfụ na ọ dịrọ mma so Ndubisi this statement ọ dị mma because ọ sị na ọ bụrụ chukwu kpọrọ ndị a Ebuka Obi mbosi chukwu kpọrọ gị we are not there ọgwụ agwara na chukwu kpọrọ anyị nwere any evidence enwere any phone conversation enwere any voice record enwere anything ị ga-eji wee prove anyị na chukwu kpọrọ gị ọgwụgwa ka ị gwara anyị na chukwu kpọrọ gị so ndị nke ị na-asị na ọ bụrụ chukwu kpọrọ fa ị nwere any evidence ma ọ chukwu kpọrọ fa ma ọ bụrụ chukwu the same way anyị ejiri wee nwee evidence n'ebe nke gị maka na o nwere onye gosiri anyị any voice note ma o gosi anyị any voice record ebe ya na chukwu na wee kpankara chukwu wee sị okay go and do this job unu afụ gị everybody have to be careful.
enwere gosiri anyị any evidence. Man of God, man of God, man of God, God. Enwere any evidence me gosi na God called. Mmadụ kpọọ m na phone, gwa m something, gosi gị the voice, the message here. Na mgbe onye akpọ m, ọ kpọ m by 7:30 something. But we didn't witness anything like this, Ebuka Obi. So mind your business. Ị na-achọ ka a na-akpọ afọ gị n'ọnụ mana ọ na-ekwubezie ya owebe gị iwe. Ebuka Obi, ị na-achọ ka a na-akpọ afọ gị n'ọnụ mana a na-ekwubezie ya owebe gị iwe. Ọfịa na-asọ nkata ekwesịrị ipu elu. Ị na-achọ ka a na-akpọ afọ gị n'ọnụ maka na ịmụ na ife aka odumeje na ife Ebuka Obi bụ kịta 1 week 1 trouble. Any week Ebuka Obi ekwu ka ya n'ofu ọ dị ka alụ ada ezu ike. Ọ kedu ife m na-ekwu na ka social media aghọla ala ukwu ofife. Ọkụ dịzi over ọmapụta. Have you seen any Yoruba man castigating another Yoruba man? Ebuka Obi, have you seen a Yoruba pastor na-ekwu about the Reverend Father? Onwe you negotiate in the video. So Ebuka Obi, akwa na aka iji ka iji eso ihe ebutu. Ebu ihe ebutu. Private jet a na-ekwu na a na-akwado igo kwanya na mma na-aba. Ebuka Obi, private jet a na-ekwu na ego ya na mma na-aba. Ka asị gị there is enough evidence. Mgbe m gwara gị na Tinubu ga-achị Nigeria na 2022, Tinubu chiba Nigeria na oral prophecy ka ọ bụ. So enwekwa enough evidence about me, but you can't accept it. Una vile mad the statement dị uncovered. Nwanne Chukwu gozie gị. Nwanne Chukwu gozie gị ibe human being. Ike na Chukwu gozie gị iwe human being. All people na-eche ka mmadụ. Ọ dị uncovered for. Ọ ife m kwuru. O nwere dị iche na iji ekwu something like that. Akwa mmadụ otu etu wee mụgo onye Igbo mana si n'ife dị otu adọrọ mma mana ndị ọzọ bịara ebe na-akpọ m iyi ka m gwara aka na ụmụ efu na-akpọ m iyi na ọgbakọ na ndị kpatara ego ma ndị mara mma kiri ụmụ niile na-akpọ m iyi ebe enwe nke mara mma kiri ụmụ nwoke niile enwe ndị nke ji ego ka m gwara aka. Nwanne unu abazi na mba kpọbara na-akpọ m iyi ihe nwe ife ọ na-eme m. Kodo mana mmadụ one ma onye isi dị mma aghọtago ebe m na-eje. Ife Ebuka Obi focus kedu na otu esi ego private jet ibia na ego. Ọ bụrụ onwe chọrọ ịdachi Ebuka Obi private jet onye ebuti ya ọsịsọ. Ka Ebuka Obi bụrụ onye Igbo izizi ga-enwe private jet. Gekwanụ m ntị ndị Zion. Adịkwa m happy na Ebuka Obi na-achị nwe private jet mana marakwa na Ebuka Obi nwe private jet. Anyị na-adọkwa pastor ndị Yoruba nwe private jet anyị na-adọnya. N'ụkwanụ ya adịkwa m happy na ọ na-ego private jet na-abịa ndị very happy and mbe celebrate na my page mana marakwa na mbọsọ na ekwudekwara okwukwutekwa okwu ndị isi ụka nwere private jet anyị na-adọfe ebe anyị na-ada Ebuka ebe mana ife mezi mana ndị eji nwanyị na-ada Ebuka nwaanyị meji eji nwanyị na-ada Ebuka maka Ebuka bụ onye Igbo nọ na Lagos mma na-adịa mana ọgbakọ na mma alapịa ndodesie ndị nke ọzọ ike njidekwu ya obere aka na-adọkwa ya Ebuka Obi nwekwa private jet so ka unu mara mbu aba ama mune ke go si wedu da ya kwụsị ikwu maka Ebuka Obi bara Ebuka Obi na-ewe acha ikwụsị ikwu okwu enwe onye ama ekwu maka una na wata na pere of gona ibi unu na-ewesi na agbara nzi iwe adegbodu m iwe ego onye unu na-ewere iwe weke ọma ka unu na-ewere iwe ka mbịa kamera gị na-agba iwe onye Igbo ibe ịma na mbụ aga ọnụ na ọ ga-eme kama mma abụghị ọnụ ngwa Chukwu gozie gị kama mma eji ọnụ ma wee bụbụgo ọnụ nsị Chukwu gozie gị maka na Chukwu taa ga-afụ enwere uru ọ ga-abara mana Chukwu gozie gị ọ ga-abara m uru. Enwe ike otu anọ gara nsị Chukwu gozie gị Chukwu agozie gị na-eme ọfụma goo ụgbọala enwe ike ofu ụbọchị nwanne m nwaanyị kwụ n'anwụ na baanyị iburu moto na-agafe ofetuo gị iburu ya bujuo ya ebe ọ na-eje. Enwe ike ịfụrụ nwaanyị dị ime isi na ego a Chukwu gozie gị nye nwaanyị akwụsị ịta afụ maka nna afụ ụmụ nwaanyị na-ata afụ ọ na-ewute m so enwere so many things ị ga-eme ndị happy na ma ịbịa na-akpọ gị iyi Chukwu gbukwa gị Chukwu mekwa Chukwu egbu na gị dị ndụ kpagharịba kunu na God will punish you. Ọ dị gaga Chukwu enwere isi ba na a na-akpọ Yahweh gwanụ Yahweh afụrụ m ebe o ji vidio m ebe siri Ebuka Obi na onwe private jet na obi ga-adị m mma bịa na-akọ ya chiyati bịa nwe ka kwanyere onwe gị ugwu kwanyere onwe gị abụ m ebe ị na-eme deliverance sọsọ gwa nọ n'ime ụlọ abụ m ebe ị na-eme deliverance sọsọ gwa nọ n'ime ụlọ onye ọbụla na-eme ofe ụka na-ekwu maka Ebuka Obi the jealous of Ebuka Obi na onwe na-ekwu maka ndị pastor ndị ọzọ mara the jealous of them. The two people never the same business should not attack each other. So David Yahweh ka ogede ka a na-akpọ gị ị the jealous of Ebuka Obi. I can say it anytime any day.
It is just MSC inwe 160 something demons gịnị inwe n'otu onye inwe isi na ya were Nigeria otu a so inwecha ụdị pawa niile ndị mmadụ wee na-ebe akwa na Peter Obi achọrọ Nigeria nwere ife ime nwuru eme ịkpọpụta nwaanyị na-eme deliverance enwe inwekwa ụdị members n'ụlọ enwe ga-esi eme ụdị ife a ije kwuru Ebuka Obi isi Ebuka bịa bubu Ebuka Obi nwere ike gwa ndị members ndị beside nke a fajebezi n'ụlọ ụka nke gị kami na na-eme by percentage ọ bụrụ ịbịa be agba anyị na-ekwu maka Ebuka Obi na-ekwu maka Ebuka Obi nwanne as tag and Daman or David Ewe ka na-agba tag and Daman enwere any moral right ikwu maka Ebuka Obi o nwere any moral right ikwu maka Ebuka Obi ha ada nwanyị awelem star nne darụ nwanyị ọma that man enwere any moral right ikwu maka Ebuka Obi afọ mebe ọ na-eme the difference ma n'ụzọ mana gịnị ifu Daman ka Ebuka Obi njọ no ọdịrọ popular and onwere ego ka Ebuka Obi but ọ bụrụ ma nọma Daman ka Ebuka Obi njọ ifu Daman ka Ebuka Obi njọ edebe Daman debe Ebuka Obi 100% mmewe Ebuka Obi maka ebe na this man ka na this small stage ọnụ wee na-eto ụlọ ọnụ ọ na-eto ife ebe this man na-eto ọnụ dịka ifu ebe ọ na-eto ọnụ ihe eche ma onye nwe na-ebinye Dangote ego na o ji wee mekwa nke dị otu a na o ji wee mekwa nke dị otu a o ji mekwa mfụsị ebe ọ na-emekwa nke the difference ife nna ajụ bụ daa ga-echọrọ ịda ada enwekwa ndị chọọchị members ga-ejide dị gị amara m ọsọsọ ya na nwunye ya na-aka ụka mana mgbe ọ bụla ịbịa ọkpụrụ Ebuka Obi n'ọnụ unu ma onye na-ekwu adịghị isi mkpa enwasị gị na ọ chụgburu Mbaka ị na-achụpụ Mbaka eboda David Ewe ọ dị jealous of Ebuka Obi bịa ije ụwa asụkwa m ije ụwa Ezugo kemgbe ị na-anachi ya Gambia ị natazi ya nnọọ Nnewi chọka irikpo niile dị na Nnewi o rube ka ndị Nnewi ya chụchi ya gazi Ezugo oge ruo na ka ị anachi ya o 4 months ka ị na-eche ịmana akwa oriri ka ị na-erizi Ezugo onye lapụ na biznes gị na Gambia akwa nye ele na chọpụ gị Ezugo akwa na ya ele na chọpụ gị amabe m ife a na-esiri gị na Nnewi ya ma na ị chọrọ ịnachi ya na oyo base ofu ụbọchị ya bịagwa ya da David Ewe the jealous of Ebuka Obi iyana na-eburu Bible na-akọ ife niile na-akọ yet na-fight Ebuka Obi mụa si no to it enwe ụdị fight a na-fight Ebuka Obi mgba nkịtị nwe ka anyị na-fight Ebuka Obi mma na aghụghọ ya enwe ụdị fight anyị na-fight Ebuka Obi mma na aghụghọ ya ọ dị ka nke parara si m no to it achọkọtụrụ m parara ikwu maka Ebuka Obi enwe pastọ mmadụ fo n'ụlọ ụka ya na steeti parara ya kwuo maka ya napụ Ebuka Obi anyị nwa ndị Igbo ma Ebuka Obi na-ekonu kwakwa gwogwo Ebuka Obi na-ekonu kwakwa gwogwo ịmụrụ ụmụ ife Ebuka Obi na-eme ka eji anụ afịa unu ama na ife Ebuka Obi na-eme na o ji egen popularity mgbe ọ bụ na okwu kanye ofufe ka ndị mmadụ na-ekwu maka ya ọ gbapụtazi ya adịsị bragas mana inwekwa bragas ike ga Ebuka Obi Ezugo ije ụwa na ndị ọzọ niile ọrọbụ a nwefe Ebuka Obi ọrọbụ akaba na stand ọrụ bragas ka bụ na ọkwa na Facebook na-afaịt ndị mmadụ mana ị na-agba afa ndị nke anyị na-egbu ama n'isi fa ịpụtacha na-ekwute all these bloggers speaking against you Ebuka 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 Obi maka Chukwu ewu obi mmadụ ga-agba ịma ka m kwuru sisi pata na Ebuka Obi na-emefe ndị Katọlik ọ na-eme nke ndị Agrịka ọ na-eme nke ndị Deeper Life o kpote ife nne gbasara Christianity n'ụlọ ụka kpụrụ na chọọchị na-ekpe ma chapreti bute ma Virgin Mary unu aghọta no na nwoke ma a na-agbọ David Ewe atụrọsọrọ ndị aman Daman na-ewuchi na ọnya dịka Ebuka Obi nke I can say it and igbodugoro ka itigoro m egbe n'isi that David Ewe chọrọ ịdị ka Ebuka Obi maka afọ ebe ọ na-eme the difference ọ nọ na ọjọọ vidio o mere 5 years ịmaka otegodo ama pụta ọga ọ bụrụ ị bịara ime ife pastọ wọkụrụ ọrụ gị ịchọ biznes ọzọ mebe ife dị njọ dị njọ ife kwuru bụ eziokwu Ezugo akwata gwa gị na enwere ndị ụka esi na asị ka esi Mbaka akụ ijiri gị anya gị wee fịa aka ndị Zion ji tụtụrụ Mbaka tarikọ akụ na uwe ji wee tụtụrụ Mbaka tarikọ mụọ ba agbara nza m na-ekwu maka Mbaka bọta aka insulting one a na-edari man ka ọ bụ si ife mmekwu bụ Mbaka ife mere adọrọ mma ọ bụrụzi nke ikpu ya iyi mana m fụrụ unu ndị Zion na-anakpọ Mbaka iyi ọ dị mma iyi unu kpọrọ Mbaka mgbe afọ akpọọ ya Ebuka Obi ịmana o
ụmụ ife mgbara nso m nwere aka unu ji eso wee so Ebuka Obi una kọmiti esusa ma m nwere aka unu ji eso wee kpọọ Ebuka Obi and marakwa na mkpọ Ebuka Obi na-enwe ife ga-eme ha ya so ọfụma kpọrọ m ndị uwe ojii akpọrọ m jee kọt George asị m ịkparịrị Ebuka Obi yes gịnị mere iji kparịa Ebuka Obi ndị members Ebuka Obi na-akparị m ndị bere ewere Ebuka Obi na social media na-akparị m onye me nji wee kparịa ya ọkụ mana ịkparị mmadụ adọrọ mma nsị ya yes ngwa agbara ntị ya akwụ 2 million naira George enwekwa m ego aya ekekwu ya eke ọ ego ndị kọt ada akwụ ya kach mma na-akwụ 20,000 every month oru every month abịa m online tinye akaụntụ na-ayọ ndị mmadụ biko ndị mmadụ atụkọta oru 20,000 na ya kwere ndị bank enwere ife gee m ntị ịkpọ oyi na ịbrakmeru mmadụ abụrụ ofu ife eji eje nga bụ ịbrakmeru mmadụ mana ịkpọ oyi bụ civil crime ka ọ bụ obere ife ka ọ bụ na ịkpọrọ mmadụ iyi mana ọ na ịbrakmeru mmadụ ọ nke a bụ main problem so ị nwere onweti nsi unu na-awatabere so otu nsi akpọ m iyi ma nna m akpọ nkwu iyi n'ọnọdụ na my nature azụrụ m ọfụma enwe nna m ukwu mụ na ya na-ekwu last week ọtụ nna m aka na ekpezikwa chapleti ọ ma na m aka feko stage nsị a yesa Saturday nke gara aga mbọ my uncle na phone mụ na ya na-akpa ọsị m ị na-ekpezikwa chapleti ka nwekwa chapleti nsị a yesa kwuru n'obi mgbe onye amakwa na ma nwanne nsogbu nwere kịta bụ my family onye bara na apịrị ọf ka ọ na-adị ibe nsogbu nwere ife gbasa Christianity na bụ my family nwanne nke a na-edelive Ebuka Obi Chineke sukwa aga ọgụ Chineke sukwa fọmụ nkịta bụ my family onye ọbụla bụ onye ụka sọsọ mụa sị na ndị ụka amaghị ebe fa na-eme mana onye ọbụla bụ ndị ọzọ bụ ụka n'isi ọkwa nwanne nwaanyị ka mụ na ya na-ekwu mbọsị ọsị m ya na-enwe fasti na ọ chọ ka mme na mme ekpere mee nke dị otu nsị ya bụ akwa ibido ịmara bụ maka nzuwe ike kịta ịchọgo ka igbo m fastin bụ m ekpere ọ mgbe m chọrọ ije Brazil enwe nke nụ nlaiki n'ụlọ ụka mụ na dagere enwere ife ome ebe pastọ si mụ mee fastin na prayer emecha mmadụ gbuo nwere na Ghana $5,000 oge gboo mgbe that $5,000 mmadụ na-apụ m ichenji ihe n'ife ego nọtara ebe $50,000 ego mmadụ na-arụ ma na enwe pastọs dagị nọ nakwa ya mmere amịrị anyị bụ ndị Katọlik mmere amịrị jee Pentecostal chọọchị ebu amụma n'isi kedu otu o si eme ejecha m n'ụlọ ọgwụ na-apụta fụwa m pastọ kpọọ m afa nkụja mbịa nso ọ sị m na my dream bụ ije obodo oyibo nwanne isi m ya rie ka m kọwara gị kedu otu o si wee mara afa m mgbe afọ m tukwu na ebe a ndị mmadụ na-anọcha n'ụlọ ụka oje na n'ụlọ ọgwụ oje na windo tanye so mgbe a kpọrọ m afọ ozugbo nkwunye je weta kaadị ọ mara afa m ka m sizi n'ụlọ ụka na-apụta ọkpọọ m afa n'ụlọ ọgwụ na-apụta ọkpọọ m afa nkụja ọ sị m bịa mbịa ka ọ sị na my dream bụ ije obodo oyibo and ịma na ịbịa na be anyị 95% ndị youth their dream bụ ije obodo oyibo so ịgwafara nafa na their dream bụ ije obodo onye ebere ivu oge mgbe eje na nke demand man wee sị na mma akwụta first time m ịkwụta 10,000 naira first time m ịkwụta 10,000 naira ọ na-abụ ndị ụka mgbe agbapụta m n'ime ụlọ ụka na-ekpere m ekpere ruo na mma soksidi ruo na mmemme nke a na-ekpe nwa nge nọ na-akwa ya nwa amaka onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibi elu isi gị nọ na-akwa ya nwa amaka ha nwa a na-ekiri ma agba nwa mma ọ na-abụ m na otu ọbịakwute m sị m nru ebe a na Chukwu ga-eme nke a na Chukwu ọma ka ọ ma arụ ajụwa m oyi nwene mana na-asị mụ na nwa a mee efekịta omebi ya ekpere a pastọ na-emerụ iru ofu ụbọchị nwa asị na ọ chọrọ ịbịa na nke m ka o nyere m aka wee paakị ya akpa mgbe m na-achọ ije Gana maka ọ Gana ka m mesi wee gwa nsị anya abịa na mana m nọrọkwa na-eme isikwa dị nwa ha yi ifo dị nwa amalụ nwa wee gbanalị m ikekịta ọ ga-anụgo dị mụsọ ahụ ọ bụrụ maka daa pastọ efu daa pastọ nye nna m nyere gị ego n'elu ka m na nwa na-enwere ka m na nwa je ọ na-aba na ọ nakwa ya nwa na-agba egwu arụ ya na-eme ka mmiri ọ nọkọta ọ na-egbu o nwuru egwu nwa na-agba ịma ndị a na-anọ nakwa ya na-enwuru egwu a na-akụ n'ụlọ ụka ọkacha eruo Fraịde otu a nwanne eruo Fraịde otu a mụ eje ebe a jee na vigil nwa na-agba egwu otu isi ya na-agadị nwa na-agba egwu otu isi ya na-achịgharị m o mezie m ndị na-anọ n'azụ azụ ka nyala ịdị na-afịa ife nwa na-acha n'egwu ọ na-apịa egwu na-eme otu a nnọọ and enwụdị
enwe ụdị sket ụmụ anyị na-eyi mgbe akwa oche ụfọdụ n'ime unu anụ na-ama akwa oche ọ na-eyi akwa oche oyi akwa oche oyiri chimi n'ime ya abịazi akpọwa detin ị na-afụrịba chimi na-afụ otu ose n'isi ya na-aghali emecha enwebe mụ na nwa ọ bụrụ ife dị ka ụdị kịta aka m fụrụ nwa kịta ọbara na-agbana m n'isi Chineke akpọ m mụ na nwa na-akpụ ofu ebe ọsọ kwu ya sịsị m na Putin na-achọ imebi ụwa mmasị ya mebie ife niile ka m n'isi unu abazi na mba. You are yet to get the message. If you are yet to get the message, is that my problem? You are yet to get the message. Is that my problem? Oh, ịchọ ka mmeko onye bụla na-apịrị ọf ka ọ na-adị ọ bụrụ ifo na TikTok jeso m na TikTok agbara nze media enwe vidio nchi igosi unu echi mme post echi maka m post ya na Facebook ya strike the scene mme post ya na TikTok ọ bụrụ ifo na TikTok je follow m na TikTok agbara nze media one ka anyị na-ebe 630 so onye ọbụla na-ebe follow m na TikTok and ruo 1000 ka m mee live video tomorrow ana m eche onye ọbụla follow m na TikTok onye Chinedu weta link TikTok m ka itinye ebe ka m pinye unu ebe na akwa people should not be angry with me ana ewere agbaranze iwe ịmara mba ka nna agba agbaranze ada ewe iwe agbaranze na-agba oke mba mana ọ dị ewe iwe 2 minutes mkpọrọ ife na-egbofu na-akụ ịgbasogoro m iwe na mba wo 2 minutes mgboji na-akụ na-ekwuzi okwu na-achọpụzikwa agbaranze dị ife enwere m the spirit of bitterness ife nwere the spirit of shouting n'isi jum ntie mkpu ntifu enwere onwe mpụta na-egweri gị iwe enwe ike ịbịa dee kọmentị na-egweri gị iwe je tukwuru ofu ebe na-eme enjoy biko na onye ọbụla follow m na TikTok nwanne m nwoke onye ọbụla follow m na TikTok 68 ọ dị mma ka anyị na-eche ndị sayensị fọbata aka anyị ebido ozi unu ewezi n'iwe ada ewere agbaranze iwe you can be angry with me ịgbara onwe egwu na-aka egebe egwu a na-ama m Amaka enwe nwoke chọrọ mma ajị gị na achọrọ m ka ezi ya Amaka ịfụrụ m n'anya yes or no ka m wee mara ma consider destiny ikwu mụ na Ebuka Obi aka so Amaka za m ịfụrụ m n'anya yes or no onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibie n'aka mmadụ apụ na love ị na-echi ya vidiyo ọ bụ na iforo m na TikTok iforo m na TikTok Amaka ịfụrụ agbaranze n'anya yes or no ka m wee mara ma rapụ Ebuka Obi aka enwere m ike were maka ịfụnanya inwe n'ebe nọ wee lapụ Ebuka Obi aka ma ọ bụ na nwere ife o kwuru ọ bụrụ okwu mgbachi nkịtị so Amaka ịfụrụ m n'anya na ife na TikTok m ebe onye ọbụla foro m na TikTok ka m pin ihe na ịpịa ya aka na ugbu agaghị na TikTok iforo m de echi ka m mee live video Amaka zadikwa eso na ọkwa na zadikwa eso na echi abịa nkwuo nke ka njọ yes Ebuka Obi abụrụ the only man of God but if Ebuka Obi na-ekwu other man of God adịkwe fọnwa ji aka banye onwe man of God ọ na-agbara nze abụrụ man of God mụ na Ebuka sef ka onye tọọ ọnụ Ebuka Obi nwaanyị ịla nụrụ ọbara na-agbara gị isi ọbaja gị ụfọdụ na-akọfụsi akụkọ unu ama na ife Ebuka Obi si na ọra nube nwaanyị na onye na-eme ọ na-ekwu something enwachọdụmanụ dị otu nwaanyị niile eju na zọya na alapụ Ebuka Obi ọsụ na ọra nube nwaanyị na-agbachi ya nkịtị enwachọdụmanụ ra isi ala nube nwaanyị unu eche na isi ya dị nọma jụọ nwanne anyị nwoke Prince nwoke onye na ka Ebuka Obi na-ala nube nwaanyị isi ya na-arụ ọrụ ala nube nwaanyị ọkpagharịcha ife niile ọ na-akpagharị kata ụka niile ọ na-akata bata nnọọ isi ya agha dị ihe enwere onye ga-ewu aka n'isi ka isi gbadatia unu eche na ọ dị mma ma unu nwere onwe unu na-eme unu ma na ọbara na-agbanye ya n'isi ọ na-enye ya stres ọ bịa ụfọdụ na-ekwu ife ọ na-ekwesịrị ikwu ọ bụ na Ebuka Obi ala nube nwaanyị gbọdọ eje ụlọ ọgwụ kịta dọkịta mee tes esizie ya Igbo kpọtara ya nwaanyị ịmụrụ otu Ebuka Obi na kịta ọ mere arụ ọgbazọ ọbara ga na-apụta ọspam ga na-apụta Ebuka dekwa ịma na ọnwa onye na-ayị ụmụ nwoke ife ị na-eme na imenube nne-ekwu na emenube na-ekwu na imenube Ebuka Obi imenube Chineke gba ọgụ ka mee nsọ ntị im na sọsọ gụwa na ebe a Chukwu sukwa gị ọkụ ndị ọzọ na ebe a bụrụ ndị zayịrị ọsọsọ gị amụma enigwe magbukwa gị oke nke gị zepụ ifunubekwa Ebuka Obi anya and ịmafụka na Ebuka Obi anya n'ụwa maka dịka ịpere mpe ibu na zayịrị na nwere onye ma onye ebu
ifere ọ na-eme dịka unu akụ Zion bịa batara na Zion amara onye ọ bụ gụọ amara onye ịbụ ịma fachi dị ka Ebuka Obi maragoro onye ịbụ mara onye ịbụ one on one na mere na aba ịchọrọ na social media ka ya na mara onye ịbụ jee menwuo efe ịbata na Zion kịta one day isi na ị chọrọ igote onwe ike ọ bụrụ standing fan ife dị ka 1000 pieces ịkwụbasịa ya agbapụta gị Ebuka Obi metụ ka aka kpere gị ebe na mara onye ịbụ nobody even know you ị na-ebe na-ede social comment. Yes, I started this morning with Ebuka Obi maka na video sendere m video Ebuka Obi ụmụ ọmarịcha ụmụ nwaanyị ịmakọta ka mgbozi ịmakọta Ebuka Obi akpakọrọ ụmụ nwaanyị niile nọ na anyị bụ ọmarịcha ụmụ nwaanyị niile kịta bụ na Zion ka fanụ Ebuka Obi asị na ọ danụ be nwaanyị ọ dị afọrọ ụmụ nwaanyị a na-afụ ịmakọ ụmụ ụfọdụ mma na-ekiri video Ebuka Obi na ọ njebe dị Zion mana anyị bikwa na Zion gwawa ngere okwu okwe ọ sị na tupu mụ na ya ịba na mma na-eje Zion gịnị ka m na-eme andị mana ị na-eje Zion ị ga-amụ ka esi akpọ iyi ọ bụ na ị dakpọ iyi mana iburu strong member onye Zion enwe nwa nke ka ngwunu vidio enwe nwa mbọ nọ na Zion na-eme vidio na-aka akụ ụmụ nwaanyị tukwucha na ọ dị ka mgbe emechaa enwe nwa nke m fọrọ da vidio fall in love with the girl ọ bụrụ nkwa oyi uwe mebie amara m na-echeta one guy na-eme vidio na Zion ụmụ nwaanyị tukwucha na ụmụ ife emechaa mgbafe ndị mmadụ tukwucha na enwe nwa ngel ọ chọrọ ikponye nte enyi ya nwoke jụ na ọma kponye nte the girl amara m na ma da vidio enwe nwa ngel m fụrụ na da vidio ọ fụrụ nwa afụkpọ anya a na-Ebuka Obi na-afụchi ife na asị m na enwe ife ọ na-eme Ebuka Obi uche gị ya adịkwa ahụ unu amagero vidio na-ekwu enwe one boy na-eme vidio enwe one girl ọbịa ka o dointe boyfriend the girl ekwọrọ ka o dointe the girl onwe echetara na vidio ebe 2 minutes video or a minute and something video enwe one girl fụ n'ime that video mfi ogbo akwụọ m ụgwọ isi ya Ebuka Obi asị na ọ bụ veji mgbe Ebuka Obi na-azụ afịa mgbe ọ bụ pastọ mgbe ọ na-azụ afịa ọ bụ pastọ ke ka ya esi ọma na omenube amagoro mụ abụ ofu mme ka mmego mana Ebuka Obi emena Ebuka Obi emego nke ọ bụrụ mgbe ọ mere na primary school ma secondary school ọ mere mbọ Ebuka Obi mere fine man dị gorogoro mgbe Ebuka Obi na-aga secondary school na enwere ụmụ nwaanyị n'ebe a mana street ebe oto na enwere ụmụ nwaanyị nke ifuru nke Ebuka Obi si na enwebe nwaanyị metụrụ aka n'ife na nke mma anwụ iyi maka Chukwu mma anwụ iyi Ebuka Obi toro dị gara nwa nwoke mgbe ọ na-etolite tupu o mebe ife pastọ ife ọ ga-ekwu asị Ebuka Obi emego gịnị ka a na-akọ Ebuka Obi emego nwanne Ebuka Obi emego ka na emebe gịnị ife ndị fara na-emechakwuzi na nzuzo ka ị na-asị m na emebe ọ bụrụ ọnụ maka nwunye gị ka Ebuka Obi ịta n'ife kama isi ọtebedị sef ụmụ nwaanyị niile amacha mmadụ na Zion enwere ofu onye ị ma na ị ga-abịa ka eje chenuo tinyezi adụgo onye na-ebe ihe eji na-anyụ mamịrị ihe abịa ka agbara gị chụ ụlọ ọgwụ ejerụ adụ gị chenu n'ukwu tirigo onye ihe eji na-anyụ mamịrị ka anyị wee kweta ụdị ụmụ nwaanyị ajụ na Zion and fa ga na-enye gị nsogbu akpọ gị na fonu eme ife niile nwanne ife abụrụ private life ya ka nọ enwe ife dị ka private life mmadụ onye diamond o nwere something unu awatabe can I prove it so unu enwerekwa sense so ọ dị kịta mta na-asị na Ebuka Obi alago nwaanyị Ebuka Obi eje kpọọ polisi ndị polisi akpọta m na court si na unu enwerekwa sense isi m can I prove it amaka unu siri eche ije so mpụta kịta sị na Ebuka Obi alago nwaanyị na oje kpọọ polisi na sị na ọ alago nwaanyị then gịnị wee mee Chineke na ndị ojii sometimes adị m aghọtazikwa unu ife a na-akpọrọ ụmụ polisi na ya emego bere unu ọda arụsọ ọrụ so iche na mpụta kịta fụ Ebuka Obi ibu mfe sobe na Ebuka Obi na-ele ana nwaanyị so wo polisi akpụrụ maka na nsị na ọla ana nwaanyị Diamond ka m kọwara gị ọ bụrụ na esi na Ebuka Obi alaga nwunye mmadụ na-ege m ntị an insult you have to prove it ma ọ na-esi na o jekwuru obere nwa is an insult you have to prove it mana ọ bụrụ na esi na Ebuka Machado man esi na ọla n'ugbo nwaanyị ya gbọrọ gị polisi ije prove na esi na ọla n'ugbo nwaanyị adịghị aghọtazikwa ka unu si eme efe ịmụkara n'obodo a nọ na mmadụ na-agba meyọ na enwere ife ị na-alụ na ọ bụ na ike agwụ ege resign ya mmadụ na-agba meyọ na ike agwụ dịka na enwere ife ị na-arụ gị resign ya achọrọ m ka unu mata ife bụ ife bụ freedom of speech na
ịpụta kịta asị mmadụ na onye ala na nwaanyị ọ bụrụ ekrai ma nwaanyị asị gị na ọ labe nwe gị isi na ọ lago nwe gị ọ bụrụ ekrai enwere ndị kọt a na-ekpe ekpe in the world ife a na-ekpe bụ na ọ lara nwunye mmadụ because nke a bụ adịgechọ ọ lara nwunye mmadụ so you need prove nwaanyị afọ ọla ma ọ na ọ lara obere nwa mana nke na ọ lara na nwaanyị normal ọ bụrụ blackmail ịma na unu ejenube kọt so unu aghọtara akwụkwọ kọt operate ejego kọt so many times ị na-asị na prove nye nwere onwe ya sị na ọra nube nwaanyị kedu evidence gosi na ọra nube nwaanyị ọ bụ na nsị na Ebuka Obi lara nwunye mmadụ ọ nke a ka ọ ga-akpọje m kọt maka m na-ebu ya ebubo ọ bụrụ na ma nwaanyị nwaanyị ọba crime unu na mgbe Ebuka Obi na-eto eto ụmụ nwaanyị ada afịa ụmụ nwaanyị ada afịa gịnị ka a na-akọ gịnị ọrụ mebe gịnị ya he started journey when he was 8 years ọ gịnị ya bido journey mana ọ zụrụ afịa na Lagos you cannot understand the things of the spirit o nwere onwe m ejiri ike eme mana m emenuona eji m ike eme mana m emenuona ụfọdụ n'ime unu mepụrụ nya mana m otu nwekwa mmere bụ mana m emekwa m so mgbe ọ nọ primary school o mee baa secondary school o mee obido zụba afịa o mee ọ ya bụ nna ọ memere ọbara na-agbada gburu isi nwa na isi Ebuka ekwesịghị ịzara aza ọ na-aga spam esi ya na ntị na-apụta Ebuka Obi jee mee Baịbụl ya ibu n'aka si gị go to the word and multiply gịnị mere ị na-agụ chapta nke a gwa na Ebuka Obi gịnị mere ọ na-ekwu ebe a sị ya jee n'ụwa ka ọ jee mụba imenube mana mmadụ mụta gị na ejima gị ị chọọzị ịmụta mmadụ mba ị chọọzị ịmụta mmadụ ọ dị oke unu adagwa anya jee nụọ nwaanyị onye o rubere oge ịmụta nwa onye o rubere oge ịmụta nwa nwanne o rubere oge ịmụta nwa gịa na m ntị mgbe unu na-aba a na-ewe m iwe Ebuka Obi bụ my brother nọ na Ebuka Obi ga-ebute Ebuka Obi na like asịrị Ebuka Obi pụta ojo tupu ofe ife ndị mmadụ kwubezie ya ọbịa ka emezigharị ya ebere have you seen any Igbo any Yoruba man talking about gịnị ka i kwuru mere anyị ji wepụ anyị abụ ndị Yoruba ịla ka ịbụ ndị Yoruba bụrụ ndị Yoruba anyị bụ ndị Igbo anyị na-ekwu okwu anyị na-ajụ ajụjụ anyị abụ ndị Yoruba ifuga anyị abụ ndị Yoruba ọ bụrụ ịbụ ndị Yoruba jekwuru ndị Yoruba unu ewezina n'igwe kedu mgbe ọbụla obi a na-asụ unu ụfọdụ na-enye onwe unu obi aṅụrị John Okafor anwụọla Ada Jizọs nwụọ Chinedu Nwadike nwụọ Osinachi nwụọ nna m nwụọ ka mgbe obi niile na-azụrụ ike na ndụkwa gụnwa na onwe gị ka dị ndụ make yourself happy ọ bụrụ mgbe unu na-achịkọsị onwe na agbara nze na-ekwu maka Ebuka Obi na faya you na-achịkọ I am happy man I'm happy the only problem m nwere n'ụwa kịta bụ Maazị Nnamdi Kanu eji what's arapụkwa Maazị Nnamdi Kanu na ndịkwa 100% happy ọ ndụ so unu abịazi n'ebe a na-ede kọmentị ka m gbana n'ime ụlọ ebe m na-agbana nwanne anọkwa m ya ahụ ana m ena na ndị Zion ịma ndị Zion na ọnwe dịka onwe ka omume na-adị onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibi elu ọ bụrụ iforobe m na TikTok iforo m na TikTok ka m kpere unu ekpere ọ bụrụ iforobe m na TikTok iforo m na TikTok ka m kpere unu ekpere unu ewezila iwe onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibi elu a sịrị m onye ọbụla n'ebe a na-apịrị ọf ka ọ na-adị ibi elu onye ọbụla n'ebe a be careful of what careful Ebuka Obi akpụrụ m so Ebuka Obi gburu nkịta ịma na Ebuka Obi emecha n'ife o kwesịrị ime akpa ya so otu a nọgide Ebuka Obi gburu nkịta ịma na o mechaa amara dị ka mamụ na ọtadịkwa ụwa ahụ ịma na onwe ife mmadụ n'aka onye ọbụla na-apịrị ọf ka ọ na-adị ibi elu onye ọbụla oge ụtụtụ ọma onye ọbụla n'ebe a na-apịrị ọf ka ọ na-adị mmadụ one na-ebe mmadụ one na-apị like gịnị me Facebook a ji esisi onye ọbụla n'ebe a na-apịrị ọf ka ọ na-adị ibi elu onye ọbụla ma iwu na-enweghị ma dị happy na-apịrị ọf iwe na-enweghị agbasara ọbụda gwa mgbe your personal problem mana nke a na-abụ awa general problem but iwe na-enweghị bụ your own personal problem maka ama m ife na-enweghị iwe na-enweghị ịka dị ndụ iwe na-enweghị ịka dị ndụ
nna ụmụ nwaanyị ajụ na Zion ka nna ajụ ụmụ ọmarịcha ụmụaka jụ Zion gịnị ka kedụ ebe anyị ebido onye ọbụla na-apị lọv ka ọ na-adị ibie Live Ebuka Obi, we shouldn't be dragging our own. If you prove eziokwu nna, mana ihe agwakwa our own ka ọ lapụ anyị. Ugo ụwa na-atọ gị. Next month birthday gị echefukwana agreement mụ na gị. Echefukwana. Gana m ntị ka ngwuru ka oge ọngwazi unu eziokwu sinu onye bụla na-apịrị ọfụkọ ka ngwu unu eziokwu agbata Ebuka Obi. I don't have problem with Ebuka Obi. Ka ngwu unu mgbe m nwere first problem with Ebuka Obi na 2021 abi 2022 mgbe Ebuka Obi sịrị na anyị atachabere ahụfụ ọ sị na onye ejena na nke dibịa maka na anyị atachabere ahụfụ ife our forefathers mete. That's my first encounter with Ebuka Obi. Mbịa mee video si Ebuka Obi ọ bụrụ our forefathers about our problem bụ Nigerian government fe tinyere ọrụ ahịa ọkụ fe tinyere mmiri fe tinyere ụzọ ụlọ ọgwụ adụrụ ụlọ ọrụ adụrụ ife ikwu ekwetara m na ya biko mmecha this program post wee pụọ pụtazi ọzọ n'ele comment section Agbaranze you will die it can never be well with you you will suffer hey nsị ọ na page m ka m nọ ka ọ na page ọzọ nke a sị gị Agbaranze I thought you are matured ofu okwu akwa so go na onwe gị na-adị matured kedu ife ifuru gosi na Agbaranze adịrọ matured gịnị ka ifuru kịta onye na-abụ nsogbu unu emere ada ope this spirit of bitterness unu need iwepụ ya in you I don't have it in me unu nwere the spirit of bitterness ọ gbọbụ na ubi a na-ewu unu Agbaranze I thought you thought what so all the while now today ka ị na-atọ maka na-ekwu maka Ebuka Obi you are not thought onye bụ ife a na-ekwu okwu ya gịnị ka m mere kịta agbara arafe Ebuka Obi ozugbo unu ka unu mebie ụwa Ebuka Obi bụ my brother ọ my brother ka ọ bụ onye bụla na-apị lọv ka ọ na-achọ nka lọv ka ọ na skrim a ebe na ozugbo na na-enwesi iwe gee ntị ka nkọwa alụ gị first encounter with Ebuka Obi nọ na social media all the way till Roman bụ mgbe afọ okwuru about our forefathers maka the reason anyị ga-achọ ka anyị nweta Biafra maka na Nigerian government adịghị etirite anyị ọfụma so Ebuka Obi isizi m na our forefathers bụrụ problem so meaning na ọ bụrụzi Nigerian government meaning na ife maazị na nkara amarọzi ife ọ na-eme yes because ọ bụrụ Ebuka Obi si na our forefathers bụ our problem mana maazị na nkara amarọ ife ọ na-eme na ọ bụrụ gọọmenti so onye ka m ji wee sị Ebuka Obi no gọọmenti bụ our problem na ọ bụrụ our forefathers ndị zara kpọọ m iyi Agbaranze can never be well with you your generation this Agbaranze this si na kwado m anya akparịrị m Ebuka Obi na nsịrị ya no gọọmenti bụ our problem na ọ bụrụ our forefathers nna anyị ndị mara gwa m iyi o nsị oke ka m gosikwu na mụ na onwe m na ọnụ kakwa m aka mpịa anọda vidio fa bịa afọ kwakwakwakwa mpịakwa anọda one unu afọrọ oto mụ na Ebuka Obi si wee banye ọ maka o kwuru about our forefathers and gị na onwe gị na-ekiri m ọba our forefathers bụ our problem ka ọ bụ Nigerian government so Ebuka Obi si na our forefathers bụ our problem chọka iwe ya na-ewe mana ama m ego onye na-atụ na IPOB na-eje meeting na-eje demonstration maka nchọ ka anyị nwere Biafra because of the Nigerian government na-eme anyị Ebuka Obi this Ebuka Obi that Adam nwanyị ebezina akwa ị ga-atụkwa onwe gị ọya maka otu iwe si ewe gị iwe adịghị ewe Agbaranze ịchọrọ iwe ị ga na-ewere onye gị na the same frequency iwe Agbaranze adịghị ewe iwe onye ọbụla na-apị lọv ka ọ na-adị ibi elu I can never be angry Ebuka Obi this Ebuka Obi that Ebuka Obi na onwe ya na-anọ nwanyị ịnụrụ nke okwu maka ndị Reverend Father na ụtụ ọkwana ụtụ aka m fere gịnị mere na condemn another video ọ ya dị okay to you maka na Ebuka Obi bụ your spiritual director ka m gwuru nsogbu anyị nwere kịta ndị Zion na ndị omenala bụ ụzọ eziokwu na-ebutere anyị nsogbu n'ala Igbo that's just gospel truth and mma akọwara unu why ife ọbụla onye Zion mee ndị Zion niile asị na ọ dị 100% ife ọbụla na onye omenala bụ ụzọ eziokwu mere ndị omenala bụ ụzọ eziokwu asị na ọ dị 100% enwere ọzọ onye weruzi humanity first na these members amamụ na na-ege m ntị enwere onye weruzi humanity first na these members abịa na nke ikpo iyi ndị Zion nwere ya A1 na ikpo iyi A1 ịgba afa dọrọ ọdọka ndị Zion nwere A1 na ikpo ndị mmadụ iyi they can't talk without insult to them every other person enwere farmer so farmer nwere
If we go say get out, I beg. So if I pay the good matured man, you better a matured man, you better on way coina to midi dog. Nay, matured man, the lady on coina to midi dog, or say get out, I beg. Sosia. Sosia. Sosia, you won't know this, Sosia. My neighbor could be so now our forefathers about our problem, not the Nigerian government. Mpuo maki unabia ba na bamba unu bamba ki iwe onye ba na apere of ko na adi bie won na agbara za ma ewu iwe ife m na ekwu bu I believe in humanity first before anything. Ife obuna ị na-eme n'ụwa ị ga-ebuzo believe na mmadụ tupu anything. Ọ ga-abịa ife mee ka inwe ike ikwu eziokwu mana ị believe na something first before human being, you can never say the truth. Onya bụ nsogbu m na na-enwe e believe na humanity first. Onya bụ onye ife me nje condemn. I believe in humanity first. Name government. If we know not only government about our problem, I about our problem to ourselves, or government about our problem. I am our problem. Can you go better example? Abia na ba eketa ị ga-afụ nwoke otie nwaanyị ife obezoku ka ọbasị the same man jo obodo oyibo o mantisi nwaanyị ife so gịnị mezi that the same person na-eti nwaanyị ife na ba ji eti nwaanyị ife na ba oru obodo oyibo kwụsị iti nwaanyị ife government itie nwaanyị ife na ba nwere ife government ga-eme gị enwe ike ndị polisi bịa ezuzuo ya nke aga mana itie nwaanyị ife n'Europe ma America ma ọ bụ Asia ije nga so if na government emego gị isi ga-arụ ọrụ by force you don't need to accept but you have to do it. So no government be fini if you na na anyi nwa oburo government anyi nwa ka nkọwara gị ihe nọ na bike ta nwanya achọ ogo kwu ma ya ụla kụwa isi self akpọ police nye bribe arapụ gị the same person na America fa na bai biazia Europe nwanya chọ okwu n'onwe no kwa nwa gịnị mere na o tiri ozi ife maka ọ ma na o tie ife police bịa ọ ma bribe ndị nka so kwanyere onwe ya if na government emegi onwe essence if na government emegi onwe essence ọ bụrụkwa na ọ chọrọ iti nwaanyị ife mana ọ na-atụ egwu iwu Adamwa ya bụzụ na agbara ntị dị sincere to yourself agbago m Ebuka Obi to mind his business Ebuka Obi focus na Bible Jesus na Christianity fine but once ọ ka na-eweta ọnụ n'ife ndị ọzọ aga na-ekwu and onwe one mụ na-ada agwata Adamwa you go na-ekwu okwu macho with picture ga dey back na odo man itopuru etopu izuru ife ji nwaanyị m can't you just for one reason some statement Ebuka Obi na-make ebemonsa ada ekwu not choosing ada ekwu mana nya na ekwu so okwuzie people must talk. Why can't you people just understand this thing very simple? Why are you doing it so hard for you people to understand? It's not like Ebuka Obi carry Agbaranze. I like Ebuka Obi as my Igbo brother. Go and like Ebuka Obi as your spiritual director. So you never believe that through Ebuka Obi that God will remember you. So no brother ain't like Ebuka Obi. No, you never believe that from him God will remember you. Man, I'm more like it as my brother. So I'm gonna go am I speaking with God, someone with grace? There will be no peace for wicked like you. Onya na there will be no peace for wicked like you. Make 1,000 na account. Ona kpozi mu wicked, and the wicked no to na 1,000 na account. Mona people dey na mma. People na there for help offer. So kita buruze me wicked man. Maka na na-ekwu na ife Ebuka Obi mere adọrọ mma. Kita mburuzie wicked man. So aso onya dey ife kita mampo nwanyi mo weke. Nya bia kwapụta ndị dị wicked kita obia dey afa Agbaranze. Ijuze ekele ife Agbaranze, but na Agbaranze kwu maka Ebuka Obi. Iju e gịnị dey ife Agbaranze kwu maka Ebuka Obi dey can say. Thank you. Obu your brother and your spiritual dad. Man, I'm obu my brother. Beyond the time. Mmenyo fo eni mu 100,000 no to onye gedere me ife 5 nsu na Ebuka Obi me. Onye obuna gede ife 5 nsu na Ebuka Obi me. Onye obuna 70% na ebe a condemn oya si na ife nkwuru the bad. Mmenyo onye 100,000. Ngwa, an na onye gede there 5 things nsu na Ebuka Obi me. Ndị niile na mmadụ 70% na ebe a condemn osi na ife nkwuru adọrọ mma nye gị 100,000. Amaka m na ndị Zion nọkwa ya mana ama m na enwegodo ndị nkaka na-eche eche ka mmadụ so dee ife 5 afọ nsi na Ebuka Obi me
enwere ife onye afa ya ede onye ọbụla na-apịrị ọf ka ọ na-ala ibi enu onye ọbụla na-apịrị ọf ka ọ na-ala ibi enu onye ọbụla na-apịrị ọf ka ọ na-ala ibi enu si nfa da efe akara ka ịfụ na ndị ajọ ọzọ na-aka akụ asị m 5 da efe 5 a na ife Agbaranze kwuru against Ebuka Obi 5 akwasị na abụ m ewu kedema si ya dee 5 or dee 1 5 dị too much dee 1 asịrị gị dere ife ofu ife Agbaranze kwuru against Ebuka Obi ofu ka nsị gị dee ido ofu ife everybody n'ebe a 70% kweta nye gị 100,000 just ofu ife m kwuru against Ebuka Obi onye ọbụla na-apịrị ọf ka ọ na-ala ibi enu nke asị gụọ na onwe gị dee ọsụba dee ka efi na-ekwuru ndị mmadụ asọrọ m ndị mmadụ gụọ na onwe gị dee gụọ na onwe gị mana datin m kwuru adọrọ mma gụọ na onwe gị dee gịnwa na onwe gị dee asị na ndị mmadụ kịtụ ịtransfa gị atọ ndị mmadụ bikọs o nwere ife ihe edenwu asịrị m gụwa na onwe gị na-ekiri m nne m achọrọ m ka gụwa dee dị si Agbaranze na efi kwuru against Ebuka Obi dee 1 ọ sịra m ndị mmadụ na-ewuru nkọ asịrị m gịnwa ọ bụrụ ndị mmadụ gụwa afụrụ na ife m na-ekwu dị very bad about Ebuka Obi dee 1 nke a sị na m ekwuo na so many things mana ya na-ekwu nwa ofu na out of so many things nkwu you can't point out one ekwuo na so many things point out one nke a sị your life is full of envy sometimes na ajụ onwe m Nigerian government eziokwu mere ya they can never be well with you people if for Nigerian government it can never be well with you people emela ndị baya asị envy and I can bet my life na onye asị na ndị envy nọ na Nigeria if onye adị na ndị envy I bet my life ọ nọ na Nigeria so onye nọ na Nigeria na-egwu okwu envy maka na Europe ndị ọcha akọ nka go envy so enwere onye nọ na Germany ga-adọrọ onye nọ na France envy enwere onye nọ na France ga-adị nwere onye nọ na Switzerland envy maka na gọọmenti mee ka ife niile ruo onye ọbụla aka so ndị na-ede envy bụ ndị nọ na Nigeria onye anụma si onye anya send ya request ka ọ gbanye ka agbakọ nọ na Nigeria nwanne asịrị m ife m kwuru against him nke ị na-ekwu bụ nke ndụmọdụ nyere ya asịrị m ife m kwuru against him just one ofu ka m gwara unu ọkwara unu ọdịde just one just one ofu ka m sịrị unu dee ofu asọrọ m 20 ma just one dere unu m ofu mkpụrụ ife ofu onye bụla na-apịrị ọf ka ọ na-adị ibi ọ bụrụ ifodobe m na TikTok iso m na TikTok you people don't have anything to talk just one for how many minutes na for more than 10 minutes enwere onye degoro ofufe sị m Agbaranze na efe ikwuru for more than 10 minutes enwebere onye sị Agbaranze na efe ikwuru nke a sị gị jealous of Ebuka Obi how gee m ntị ka m gwa gị enwe one thing Agbaranze na-enwere ike ime Ebuka Obi dị far richer than me I can't even compare myself with him in terms of finance or the more popular than me I can't even compare myself with him on that on where cars nna nwere on where houses on where company so what will now make me to be jealous of somebody like that if the jealous of somebody like that be igbu onwe m amam na watakwa the meaning of jealous amam na watakwa the meaning of jealous enwe things onye ime adị nwuru jealous otu Ebuka Obi na okeda mpụtara sị na bịa jealous n'otu onye somebody that can come out to that mmadụ 10 million otu o si wee sị and I cannot do it then mpụtazi ya mbịa esi m na ndị jealous of that person ima the meaning of jealous and the onwe m na dị jealous of mmadụ bụ onye ọ bụla ma ọ na-adị eri nwunye na dị jealous of mmadụ otu ọnụ nọkịta I can afford what I want nje US nje Canada nje Canada if I'm chọrọ ime mme so why would I not be jealous of another person ọ maka na ịdị wretched mere iji aka akọ jealousy enwe stage ị ga-eru n'ụwa ifu na gịnị na very jealous about I can't be jealous about anybody I can't be jealous of anybody
nwanne oge ga-aga na agwa ngana mama ekwu maka oge ga-aga na we are still waiting o ka fada one thing m kwuru against Ebuka Obi fedebe mana fada ebe a na-abaso mba gwa m one thing m kwuru about Ebuka Obi n'ụtụtụ a one. Oh, I'm growing my Facebook. So him and I'm growing my Facebook. You know, you look can they grow my Facebook. So him and I grow my Facebook. You know, you look can they grow my Facebook. You know, if you get so him and even them can grow my Facebook. You know, you look when they grow the Facebook. And they can go about online. They can work it. I have my business. I'm not pure truth. What do you mean you have said it now? Adam one, who one thing no. You wanna when the Nigerian government they can never be away with them. If from that Ochichi Nigeria nine. If from that Ochichi Nigeria nine, can't say no peace for wicked like. Oh, even another peace. Even another peace. Hey! Nigerian government. Imego ụmụnna anyị na fama echeza iche ka mmadụ Nigerian government. For gene no. Unede abo ofita kan si undeo man kana asi wicked like you. Odebo ovivensi ya deo. Nkana asi wicked like you edebere ya. Ma one more ofife nkwuru n'otu against Ebuka Obi one this morning n'ụtụtụ akịta one more ofife nkwuru against Ebuka Obi ofife ndị Zion ifele mewu nke asị gị na ikwu so many things then point out one so igbodu mje court kete isi George na nkwu so many things about Ebuka Obi ma ebe ya wee jụọ gị kedu ife agbara nze kwuru against Ebuka Obi isi n'okwu so many things that nwere meaning point out ife nkwuru. Just one. Point out one. For 20 minutes na une memory. Tuenu mpapi Igbo. Onye gwara na pere ọfọ tuenu mpapi Igbo. Tuenu mpapi Igbo. Weke na ekwu ife otu osu wede. Tuenu mpapi Igbo first. Ebe ọ bụ na fede nwere one single thing nkwu maka against Ebuka Obi. Fekwu no one. Mana faka na bamba na akpọ m iyo. Gwazia m ife afọ nkwuru. You can't say it. Tuenu mpapi Igbo. Igbo gbakọtara ọnụ tie m nna. Adị m ewere unu iwe. Enwere ofu enyi m unu na-ewere iwe. I understand. Enwere ofu enyi m unu na-ewere iwe. I understand. All Nigerian government can na-ebere. Mere ụmụnne m cannot sit down and think. They can't reason. All Nigerian government can na-ewere iwe. Enwere ofu enyi m unu na-ewere iwe. I understand. Enwere ofu enyi m unu na-ewere iwe. Because I ask you then one thing against Ebuka Obi no to nwere onye dem manun kana abamba kedu dị n'efo. Can't you people stay with that insult on ifo na enyu na alu. You have very good lawyers for our own mistake. We have onye be ba siru nukwuo papa asị abụ m papa asị kwuzie ofu asị afọ nsị ya na-ekwu. Ifuru ọ na-abụ nkirichi unu ekwuru m ya Chukwu bi n'igwe ekwana ka ndị angry n'ebe ndị be anyị nọ because of religion. Ife a bụ ife ebido na nwana wee tinye anyị n'ime ọ ga-afịa arụ ịbụ mana ọ ga-apụ one day. So I can never be angry with you. Mpaasị kwuzie ife afọ m kwuru baasị you can't say it mana ị ga-ede m mpaasị very fast o mpaasị. Otaka mba Nigerian government. Adi magba Nigerian government mana ndị pastor ada ekwe. Igbocha Nigerian pastor, ndị pastor ekpere. Igbocha Nigerian pastor government, the same pastor ekpere Nigerian pastor government ekpere. If you go my problem with them. Then no FIFA bara nna ife no na kunu. From 5 mbutu tia to 1, yet nwebere nkunu de. Manunu kana akpokwu iyi. Nke asị gị mpasị. Kwuo asị afọ nsị ọkwọrọ gị. Nwanne tuonu mpapi Igbo the only living cent onye ọbụla tuonu mpapi Igbo the only living cent na apịrị of ka ọ na-adị ibie na anya dị egbe iwe onye ọbụla n'ebe a na apịrị of ka ọ na-adị ibie na ọ bụrụ iforo na TikTok iforo m na TikTok agbara nza adị ewe iwe Ebuka Obi anụgo ozi
and I believe you will. Mgba si Ebuka Obi awapụtasị na ndị mpa mmadụ na mmadụ na-ajụfe ajụ kwuru na bamba mana o mecha kwụsị ya. Ụfọdụ sef nya nwere onwe enwe ike ọgbata adịa n'uche na ife ọ na-eme nwere ka o si wee dị mana ọgwa ka esi wee nụ ka ekwuo ya agwakwa ọ kwụsị mana unu nwa nke unu ama nke a na-akọ mba ka unu pasịta unu ba mba ka mgbanaga ndị Zion ndị media warrior ofu onye were picture mme video awụ not Ibrahim agbagharugo m ya my brother ka ọ bụ my sister ka ọ bụ onye achefu ezipụgo m ozi ife Ebuka Obi kwu maka ndị Catholic Church adịrọ good enwere ndị fada ụfọdụ kpọrọ onwe na ọbụrụ Chukwu kpọfọ ọbụrụ egu statement ka ọ bụ obere egu statement ka ọ bụ ha ada ama gbara nne m ka eke ibe nwaanyị ọma ọ mụ na ndị mmadụ na-anụ n'ụtụtụ a mụ na ndị Zion na-anụ mụ na ndị Zion na-anụ ndị Zion na-agba m mgba ọ gịnị ka unu na-achụgharị Nwachukwu tere mmanụ ọ gịnị ka unu na-achụgharị Nwachukwu tere mmanụ ndị Zion chere ka m bịa ka ntị fon a ka ọ dị n'ọkụ n'ofe a ka m ji wee fọ apụta ewo ndị Zion ụmụnne m face your business very soon you will cry and your lawyers will come to rescue you. And we was here. That's all. Very soon I will cry. And you will not cry. I should buy my business. Ah. What a picture of what you ever need. If I can't see a kid, if I can't see a kid, one not to Toma. And who near the channel. And when's the phone got in here? Ha! Chinero one, Yoma. Obono ọtụtụ ụmụ nwaanyị baa na-eche ka gị nne m oziokwu ụmụ nwaanyị baa ya aka bụ ejecha agwụ amaka na ụmụ nwaanyị baa bụkwa highest ụmụ nwaanyị Igbo bụ highest mana o nwezi ndị erigoro eri kene na ada nwaanyị Chinelo nwaanyị ka na-eche eche nwaanyị ochie ikiri nwaanyị kensedịdarụ nwanne tụọnụ mpapa Igbo hapụrụ ndị a na-ebe akwa hapụrụ abịa nka m na ụmụnne mkpa nkata gịnị bụ awa problem problem na anyị nwere ọkụ anyị nwere mmiri anyị nwere ụzọ achọrọ m let us communicate bịa ka anyị kpaa nkata ka asị gị video you talk about pastor Ebuka Obi ọ bụ pastor so Ebuka Obi ezugo from evangelist na apụrụzi ya pastor gosi na ịmado onye Ebuka Obi ndị Zion kwechi iji okwute wee tugbu gị bịa ndị Zion akwụ na nọ n'ebe a kịta Ebuka Obi bụ evangelist onye nke a na-akwazi ya pastor Ebuka Obi gosi na ọ mmadụ onye Ebuka Obi bụ so aka nke mmadụ Ebuka Obi bụ an evangelist ọ bụrụ pastor. Is every day you're talking about pastor Ebuka Obi about pastor. Good. Behind the Zion, I want to know who could get that God will punish his generation. Oh, Donya. Oh, Donya, they put a runa Jaffa. Ebuka Obi about pastor. In the Zion, as I said, Una Jana, Ebuka Obi about pastor. In the Zion, Akuna Fugo. I don't want you from enwe ada nwaanyị onye Zion sị ma gbara nje disi bụ dia ekwetara m ife okwu ada nwaanyị ekwetara m ife ikwu ọzọ pastor Ebuka bịa ndị Zion ọ dị mgbada ka ugwere isi azụ God will punish his generation ọ dị mgbada sọ pastor Ebuka Obi o ihe dị Ebuka Obi Ebuka Obi fugoro ya ọzọ pastor Ebuka Obi ịma ọ dị ise pastor ndị Zion Ebuka Obi ọ bụrụ na pastor maka Chukwu this boy ya ọ bụrụ ibu nwoke ekweta iji okwute wee tugbu gị na ndụ agba ọta gị na-ama ebunye onye obodo okwute ụmụ nwaanyị kwaba tụba gị okwute ọ bụrụ ka ụmụ nwoke ebunye ụmụ nwaanyị okwute tụba gị okwute na-akpọ Ebuka Obi pastor ga-emụta Ebuka Obi ba na evangelist so igwe igbo Ebuka Obi pastor gosi na enwe dị ife ịma oke for more than 2 hours in online in here and ị na-ewukwara m iwe in ya onwe dị ife na-arụ ọ na onwere dị ife na-arụ ka m enwere aka ọrụ gị na onwe gị nwekwuru anọ m online ị nọ online na-akpọsi ka m wee ru gị iwe mana iwepụta your time and data bịa na ikiri m ka gị iwe m ka m kpọọ gị wee meji okpọ gị ịrapụcha peji niile juu na Facebook ọ bụrụ na agbara nze media ka ị nọ gosi na ịfụ kama n'anya ọ bụrụ na ịfụrụ m n'anya gị n'obi ihe
You are here because you love me. Open the phone n'anya, go, po. Eju, epiwa. Then you see the phone n'anya, man, you know, if you listen to me and you are here, it's because you love me. If not, to go. Chineke if you go here. Onya ono gbe mbidoro o ka ruo kita. Ana no ruo 2 hours or 1 hour o ka no. Chizoru mburo nwe ebe nneje. Meri nneke eke ime. O bụrụ enwe ebe nneje mụ nunu yara na live video. Mana onye anu nwa na ebe a since mbido that ya na da agwa. Nke a bụ na ịkwado ifra na nọ online ozugbo subscribe o. Ka asị soon you will cry. So anugonum. Soon I will cry and you will not cry. Soon you will cry, you will not cry. So dey kpara ka unu pass ba. I nwere ego ị ga-eji wee ri nri, ị ga-agwa Chukwu ka o mee gị ka inwe ego. Ibi na-eme Chukwu ka o maa bara njọ ka ọ gbakọ. Ịma na-enwe tears of joy. Ịma na-enwe tears of joy. Isi na mmebe akwa. Lapụ na mmebe akwa. Ịma na-enwe tears of joy akwa ka onwe ife ga-emego otu a nnọọ na-ebe ịma na-enwere ya. Ema sị ma gbara nze je anụ nwaanyị ka onye a na-ekwu maka ya anụ ọna. Onye a na-ekwu maka ya ọnụ ọna. Mana chọọ ka eje side ahụ. Mmadụ eji maka nzuzu bụ Ebuka Obi okwu ọjọọ. O ife Ebuka Obi mensi na nke adọrọ m ọgwụ. Mmadụ eji maka nzuzu unu. Maka na Ebuka Obi amara onye unu bụ. You don't know you people. Ebuka Obi ama onye ebu. Onye ihe even Zion a na-ekwu n'okwu ya sef. Ị na-afụgoro oche nọdụ gụwa na-ede kọmenta. Akwụ unu ndị na-akwụ na Main ayọ ndị mmadụ ego na ebe ahụ. The men Zion people ada agbo yi. Destiny Etiko bụ onye Zion gbere kwufugara ka ọ na-agbo yi. James Brown bụ onye Zion gbere kwufugara ka ọ na-agbo yi. So ndị unu nwa na-agbo yi ya bụ ezigbote ndị Zion onwedo onye mụ unu nwa bụ ndị na-anọ na gate aya ayọ. Unu bụ ndị na-ayọ na gate aya ayọ. The men Zion people Destiny Etiko nwaanyị ọma nwa amụrụ na mma. Una funu gebe ọ na-agbo yi. Ka James Brown nke na ghọtara ma anya na nweta ibi ya na-ahụ onwe fa aka. Mana at least kodi ọ da-akpọ iyi. Ọ unu nwa na-akpọ iyi. Ọ unu nwa na-akpọ iyi ka mma ka ndị egweru unu iwe. Nnọkọta otu anọkọta mbịa na-egweru gị iwe. Nnọkọta otu anọkọta mụba aja egbo abịa na-egweru gị iwe. N'isi na isi adọrọ m mma. Onye isi na-adọrọ mma ka etu ka ọ ga-esi wee mara ndị isi dị mma. Ọ ndị ara na-ebu ụzọ akpọ mmadụ onye ara. Ụmụ Igbo mma rapụ n'ọnwa ebe nche ije. No, ya do to a time and na time ama agbasa maka na odo wo mpụtara ife ahụ na. Ano na ya na time na agba mpụọ ilu kita time ama ekwezigba. Ụmụ Igbo mara pụrụ nwe nwa ajụ ọchị ịjụ m ka ọ jụọ m. Onwe nwere ajụjụ ọ chọrọ ịjụ ya jụọ m ka m pụọ. Ọ bụ na nwere ajụ ịchọ ịjụ jụọ m ka m nwee je ebe m na-eje. Onye nwe ajụjụ ọ jụọ m. Onwe nwere ajụ ọchị ịjụ m ka ọ jụọ m o. Akwụrụ mana ndị Zion tinye m na their group o. Unu ama na ndị Zion ji akaba tim na their group of ndị Zion. Nekwani ya ba unu mecha maasị. Ịma na eme unu echa maasị nekwani ya o. Kezie. Ka ngosikwu ebe ndị Zion tinye m na their group. Na ya ba Ada Zion akwụ na afia. Nekwa many message dia 300 and. Nekwani ndị Zion jagaba team na their group. Nekwani ya o. Na anu nwanya unu nwere ike ịgba nwanya. Na nwanya ifuru Ada Zion. Na ya. Ndị Zion tikwa m na group o. Akwụnụ na afia anụkwara m onwe m na team na group so mụ na-emezi ife ndị Zion. When am I coming to Zion? Eboro nwaanyị iburu ogwe ka iji fake account na-ajụ whether are you coming to Zion? Nee. Ndị Zion chiri m na group. Akwụnụ na afia Ada Zion nee. So ka unu mara anọrọ onwe m ndị Zion tigodi m na group na ebe a na-ede iri. Anọgodi m na group ndị Zion ogodi. Gị nọ na group. Bịa ka ebuda Ada Zion na tiri na group ndị Zion. Ka nwa tiri na group ndị Zion. Ka ebuda Ada Zion na. Una mo ede fa.
No etiri na group ndị Zion ebe a. Onye ọ picture dị n'iru the group ebe a. Una ama onyo. Enwe nwatakịrị nwaanyị m fọrọ mbasị ya. No na front nda video. Onye nwe da video chọtara nda video ka m post we mfụ nwa mma dị Zion maka nwa. Ka m kọwarụ video na-ekwu. Enwe mgbe one boy, the guy is nke osi were ata nọ na bai. Ọ na-eme video na Zion. Enwe one boy ya na one girl nọ. Ọ chọ ka ọ kpọrọ the girl, enyi nwoke the girl jụ. Ọ na-eme video na-akọwasị. Enwe nke nwaanyị ọ na-asị ya bịa. Amara m na-eche na video ndị ekwu. Ezi ahụ nke iwu na-agbazi mgbu. Ọ bụrụ ncheta da video, onye fịa send ya nda video. Onye isi ya send nda video 50,000. First person gets send nda video 50,000. First person gets send nda video 50,000. Any in that video. Enwe nwa m fo na that video. Afro m nwa ozugbo. Spirit m na ya connect ya. Una ata. Spirit m na nwa connect ya. Ka m post onye na Facebook. Ka njọ ndị mmadụ mafa ama nwa. Onye ma that video na-ekwu chọbịa. Chinoda mama ife mere na mara video na-ekwu. Enwe one boy ọ na-eme video. Ese m ife ọ na-ekwu. Ọ na-ekwu ife na-ata amụ. Enwe one girl etukwu ana ọ chọrọ ido inte the girl. Enyi the girl jụ. Boyfriend ya jụ. Ọ na-emezi ndị ọzọ video na-aga. Emecha onwe onye Zion bịa gasị salapụs na everybody ka na-eme video na Zion because that boy na-ewu ngasị ụdị okwu na-ekwu na-ata amụ mana enwe ka okwu ada okwu abụrụ okwu ekwesịrị na-ekwu n'ime ụlọ ụka oife na agaghị na-ekwu onye mada video send the army nwunye m nọ na that video case close na-ebe akwa unu na-ebe akwa ụmụ Igbo mma rapụ unu. Oh, Skipo. Oh, Skipo, spirit you connect to ofu okwu anu. Mana Skipo, nya bụkwa na nwatakịrị a na-enejere anya ka ị na-enejere anya Skipo. Echikwa n'aka n'ebe nwa anu. Enwe nwatakịrị m fụrụ na that video. Mmadụ Skipo, ifu nwa ya na-agba. Gwanu Skipo ọfụ nwa ya na-agba. Afụrụ m nwa spirit m na ya connect ya. Onye isi ga-esendịrị m that video menye 50. Enwe ọmarịcha nwa nọ na that video ekiri m nwa tie si mba o ka o si wee dị na Zion. Nwanne mma abụcha pastor na Zion maka nwa onwe ọmarịcha nwa that video nne gwa nwe one boy o si otu adebe aka wee na-eme video chọrọ ka ọ kpọrọ one girl boyfriend the girl jụ ọ na-akọwagasị na-ekwugasị okwu Skipo ya ama video na-ekwu ọnụ ụmụ Igbo kene nwanne anyị nwoke speaker ara mgba kwade Skipo araje mgba ome mgbe oji nwatakịrị mpaghara amụ ya bụ ezi n'Ifite ụmụ Igbo na-ebezi n'akpa agbara nza ada ewu iwe nwanne agbara nza ada ewu ife kacha mma kịta bụ ka arapụ Maazị Nnamdi Kanu ka Biafra bịa ya bụ ife kacha mkpa n'elu ụwa ife gbasara ndị ụka ife anyị eji nwayọ maka na ebimie n'ọgụgụ isi unu and mmadụ ewere unu iwe unu aghọtago. On that note, let's call it a day. Gwakwanu Skipo onye ejekwana n'akụkụ nwa. Skipo ejekwana n'akụkụ nwa. Hey, ejokwu ibe eji agbana ntị agbana ya Skipo ejekwana n'akụkụ nwa. Emesi na ndị Igbo na-abụ na anụ ọkụ maka ofu nwaanyị mmadụ ejekwana n'akụkụ nwa. Maka nke na-ekwu ọ dịkwa nke ịma nwa ndị ekwu. Ọ dịkwa nke ịma nwa mfụ nwa ozugbo ogbe emere m ya akwụkwọ ozugbo abịa Germany. Mụ na ya ebido family prank. Ngwakwa unu na enwe nwatakịrị m fụrụ na that video. Onwe nwatakịrị m fụrụ na that video. And nno n'ụzọ onwe ebe nneje adị very fast so ka m si wefu the thing kiri ogba fụ nwozi in the video again. Emechakwa mfe ebe one boy kwu maka mbọsị nọ na one office esavuru m ya. Onye nwe that video first person get send me 50k. Any in that video. Ka m nweta nwa post we. Awara nza to leave someone girlfriend alone. Isi adịghị mma. Emesi m je anụ nwa. Enwe ebe dị ka girlfriend. Ama m ife na-aza girlfriend mmadụ. Anụbeghị anụ bụ na aga anụbeghị anụ. Oh, so ọ bụ na boyfriend ya ga-adịrọ serious. Mụ na onwe m dị serious. Isi ya na-abịa nya chere mgbe boyfriend ya ga-adị serious. Boyfriend ya chenjizie mind echi dị ga ataba afụ. Asị ka ọ bụ. Sofa na anụbeghị anụ.
mfụ gị chọrọ ịnụ ga-anụ gị ọ bụrụ na akwụ gị ụgwọ isi gị ewidoro ọrụ onwekwa ife dịka ada emetụkwa girlfriend kịta girlfriend ịrapụrụ gị ọ bụrụ na mmadụ fụrụ gị n'anya n'eziokwu mana o nwere ego ọ ga-eju wee nụ kacha iso kwụọ n'ụgwọ isi a gara n'ọrụ ma ọ bụ jekụgoro aka ndị bụ na ama na ọ abịago ifekọkwa akwa skibo ya nakwara nwa nwaanyị aka lapụkwara ụnụ m nwa nwaanyị aka lapụkwara ụnụ m nwa nwaanyị aka ife ụda gị ọmụ na dagị ga-anụ n'ụwa ọmụ na dagị ga-anụ n'ụwa ọ bụrụ kwa ebuka afọ ndagị ala kisi imi ya ike onye nwere da vidio send ya arụ m ya bakwa skibo mfadị bịa mbọsọ ọbụla unu ga-afụ skibo ka ọ na-agba onye ka enyi dị m ịghọta nwa ka m post o pikchọ ya bụ mbọsọ ọbụla unu fụ skibo na-akụ nwa were unu tuba chi usobia achọghị m ịfụ mmadụ na-akụ nwa achọghị m ịfụ anybody na-akụ ya ọ bịa Zion mma gwa ndị mma akpọ ndị anụ nwa na-eme ife banza na Zion ka fa na-eseki side ebe ọ na-anọ onye abịazina ya na-akụ onye abịazina nwa na-akụ ụka ọ na-eji ego dukwu na Zion so ọ bụ na ego anyị ejuwe eme wedin adụrụ Ebuka Obi sponsọ anyị ọrụ dadi ji onwe a ka ọ bụ ị na-afịa so mmazi Ebuka Obi okere ọrụ mgbe ịkwụ ụgwọ isi nwa traditional marriage isi na ikwetara traditional marriage imeela anyị traditional marriage so egweresa na mmadụ espendịrị ego nwa ada Zion na-agba na-eme akwa nkwụ akwa akụ Zion nwere ego akụ Zion na ote ego mere traditional marriage very simple sọsọ ife mmespend bụ ịkwụ ụgwọ isi gwara ego mkpụrụ arụ ụgwọ isi mkpa akụ Zion bịa ọ bụrụ iji polisi na ndị lọya bịa oge eruo na merụ traditional marriage nwatakịrị na ego adụrụ si akụ bịa ote ego mere nwa traditional marriage nwa anyị agbadị gị ejara ata ndị bụ nris ọ detuo Chidera akwa eziokwu ka m na-ekwu nwunye m na-abịakwa nwunye ịma na m gwara unu na nna Chukwu gosiri m na nọ na nwunye m ga-esi na Zion wee pụta ekwuru m ya 2021 ọ na-afa abịa na mmezu Chukwu gosiri m na nọ na my wife ga-abụ onye Zion na 2021 mbịa kwuo ya unu echara mana amara ife na-ekwe mecha nwa ngere m nweta ọrụ maka m na-ekwu maka Ebuka Obi gbaalụ m ọsọ mana nke a kịta ọ mụ na ya so gwa na akụ Zion ya na ọgbaba ego o eji merụ traditional marriage maka enwe m ike ịnụ onye Zion jiri aka mme traditional marriage ọ dị possible sọsọ ụgwọ isi ya ka m akwụ maka na onwe ka ọ bụrụ ị ga-eji ego gị mmadụ amenyere gị aka kwụ ụgwọ isi nwaanyị so mma eji ya ka m kwụ ụgwọ isi ya the girl ama na-eje chọọchị dị as big as Zion we move abịa m je were ego mmeju wee bido ndụ wee je mee traditional marriage mana e nwere akụ Zion nwegasịa big people na Zion asị ka ọ bụ ọ ndị Zion ga-eme the traditional marriage and anyị eme ọcha acha n'anya unu a na-aghọta so ka ịfụ na anọgodi m na game nnu ada gel anọ na game sọsọ ego mmebi ụgwọ isi gwa na ego ni ngwa mpadị ga-esi anya bịa ka m kwa sọsọ ụgwọ isi ụmụ ewu a na ụmụ ife a na-ewetagasị a na-enye ndị tachi ya na n'isi traditional marriage ka anyị lụkọ nkwasọ ụgwọ isi unu agbazi na mba unu ewezi n'iwu na anụsị n'ọgụ gịnị kwunu na-anụsara onwe unu ọgụ na comment section na-apịrị ọfụ ka ọ na-adị ibi enu ka m mechie oyi mba Chineke agba ọmọkụ ụmụ Igbo ọ ya adịnị kwụba aka gị ọtọ emegide na mmadụ ekwụọna ka mmadụ megide gị mana ofufe m chọrọ igwu unu etere enu etere ala nwere amụsụ na-enye onye ọbụla nsogbu menụ nsogbu mụ na gị nwebe Nigerian gọọmenti emere ife kwesịrị na fa ga-eme nye mụ na gị ji ata ahụfụ ụzọ adụrụ ọkụ adụrụ mmiri adụrụ ife niile abụ nsogbu anyị mbọzi ife niile adịghara mma ịfụ na ndụ a mụ na gị na-ebi na anyị kwesịrị ịdị na-ebi ọfụma unu aghọtago ihe etinye m na-akpa gị mana ịfụ m n'anya ọ ya akada gị mma ị ghara ịdị na-echekasị onwe gị mana afụrụ m unu niile n'anya ọkara ọma bụ nna Igbo mana asị na ọ ga-adịrị anyị niile na mma anyị gbuo n'aka nnya anyị ga-egbute anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute anụ chọrọ anyị ọsọ akwa na ọkpa anụ ka anyị ata uche onye ọbụla dị ya kwụsị na ịkparị mmadụ ndị Zion ga-emesịa